Oh my God. Oh. Oh, why ya agbanụ mmiri nke ebe ị na-egburu onwe gị ị na-egbu onwe ya da n'ụdị ya ị na-anụ ụdị ya ị na-anụ ka ọ na-eme chiki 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 akwa n'ike mmadụ ka ya na-eme alele ụwa nke kedu ije nwanne m Henry the Great, Tina P, Alfred, Rocket, Sinacherem Jack, Olisa Edmond, Crypto Money, Akwezuwa, Michael Slot, Sylvanus Ani, Yi Age, Chukunelo, O, Laxi Hair, Emebo Hillary Jr., Kaife name is one name is your for Clara 2930. Woo! Awade, thank you. Aya kwechirigo. J White. Akwa pastor nata onye oke ya na nene. Na ọtakwa nwa ahụ. Maka emesi na-edebe arụ na ọ bụrụ ifene. Ọ talụ dị nwa mana ụmụ nwoke na-enwekwa obi o agbasaga ụka bulunu nwa jee n'ofu ifene efulu chọọchị afa na-ekpe efu chọọchị fa ekpegokwa m ya ekpelu nchọọchị ahụ 2013/2014 yes chelekwa ka m bịa yes 2014 ka m kpelụ chọọchị fa nke efu nke nwaanyị anyị efu yi blue and white another color fa na-eyi bụ green. Ị ga-echeta oge m post one lady nwere ukwu n'aka akụkọ ifene na Bible, you must struggle fight. Ụka fa na-ejikarị mkpara ụka fa dị ka ụka Sabat nke nna ga dị na Soweto oge a mbọsị Thursday ka m ji aga ya nga asọmụ abụ onye Naijiria na-abịa ụka fa nwa mgbe ndị obodo fa na-ekili m onye Naijiria na-abịakwa dị chọọchị mana ịmagodo ife na-achụ nwoke mgbe nwoke ji chọba ka ọ survive ọkwa nwaanyị duru m jee di ya jekwa mgbe a na-ebukwa amụma na ndị otu ya ejekwa m ka ha buoro m amụma na ngwongwo na ngwongwo ma efefe anya m oge ahụ nwelife nye m si m were ya na-etinye ya na mmiri nji awụ arụ mgbe otu ahụ na-eji enenechere m ndị mụ na fa na ndị na-akagodo dị ụka ọredi ma onye na-enye m ife ma m ga-eji wee wụọ nsi ebe ọ na-alụ ọrụ nke iru na anya wee dịghị etu mụ nwa nwere problem bịara ebe a sef kagodo ụlọ ncha ọ na m ebe a ka m ga-enweta solution fadro ihe ahụ ọ talụ chọọchị member ahụ small to compare to ife ndị chọọchị nke anyị ebe a na-ata onwe a na-ata yagha ebe a ọkwaba ya ya bụ ibe m na-eche bụ na ọ kwesịrị idulu nke nwaanyị ajeke n'ebe zoro ezo ọ bụrụ na ebe anụnwa a na-ewọchị ị ga-afụ na before ya nwere akpụtugo trọza ya ọ bịakwa akpụrụkwa dị trọza n'aka wee gazie by the corner ahụ anọ nke nwaanyị esi n'azụ nye ya ezigbota dogi dịga ya erie iwọchị ya afụ na ọnyụrụ ọsọ ọ ka ndị South dị fada last n'enu nwaanyị ya kpatara na onwe nwa befa anyị bili aka ọ da like ka onye befata anya again mami na wọta niile m understand anyị na-enyefa ka ọ na-adịfa mma anyị na-try
ịma ife fa na-eli ibu shuga ịnọdụ n'obodo anwa ị ga na-eli ndị sangoma ị ga na-elikarị ife shuga. Pap fa anyị na-eli pap bụ etu a agidi dị ya bụ pap ọka a na-esekwu ya ese, so sọọsụ fa ji eme ife a na-awe ya shuga etirighị ichiri nri fa pap etirighị dia sọọsụ na ofu chikin ya dị na ya ekwu ọcha ị na-eri dị tin ọ na-ata obere mana ọ shuga juru ya. The guy ọ na-eme eku ọhụụ ọfụma o kukwere ya na ọ nọ lastịrị long even ọ na-ego ọ na-eku ya dị ọhụụ na-asị ya kubie nwanne ịma na otu Naijiria si wee dị kịta ọzọ ife anyị na-eji ekipu onwe anyị bizi ebe a kịta na ndị na-eku ọhụụ n'ebe a akarị ebe a na-eku nke ikpeazụ a ọ na-eliki everywhere oliki ebe a na-ajụ ka ife hai ụmụ nwaanyị ịgba ọtọ adịọzikwa ụmụ nwaanyị nke ife na ịgba ọtọ adịọzi ụmụ nwaanyị nke ife na-ajụ nwaanyị na-eme ife kịta kedu ife ọ chere na nwa ya ga-eme and anyị bụ ụmụ nwoke sef anyị enwekwuzi pawa ịstọpụ nwe ya bikos ọkwa anyị na-asịkwa ụmụ nwaanyị na fa gbabala anyị ọtọ nwaanyị agbala ọtọ ma na-emela anyị one or two majik anyị na-ekili ma bụ ịpụtazi echi nụ na nwa gị na-eme ya kedu ife ị ga-emenwu nwere ife ị ga-emenwu na. So now this brought us to ife anyị na-eme oge Queen May ịma na nwaanyị gbapụkwara na be di echie ya Queen anyị na-afụ the latest one kịta oge ọ pụta na be di ya even though na fa divorce ba officially mana anyị mana the marriage endigo since 4 years now. I found a lot of women kwudolu May chie ya Queen ọ na-ekwo ọ na-ewi anyị na-watch emegidego nkịta Regina bụ the latest one so ya nwa ka a na-achọ ka akra nọ maka na Glory onye nke ni ọ dịzi dị a o wichana so anyị ama atọ na old Queen anyị need the new Queen onye nke a ọ na-achọkwa ka ọ gbapụta na ọ gbapụta ga-agbapụta so ị na-ajụ ndị fim onwe ihe na-eme dun kedu ihe na-eme ndị celebrities anya kedu ihe na-eme onwe nwaanyị ịchọzi ịnọdụ na be di kedu ife a na-anụzi di ya olugo n'oge a ga-ebido mebe kọntraktị olugo oge a ga-ebido mebe ya kọntraktị ebe ọ bụ na ihe anyị na-agbasobe ihe ndị ọcha ọdio na akpa anya akpa wee bido some ladies nọ n'obodo oyibo bịala ebe a nụọ nwoke nụọ ya gbadaba ebe nwoke mesịa gbagokwute ebe a ebia ebe kwụọ onye ụgwụ ya gịnị akpa anya akpa inwete ha n'akwụkwọ na-eti divorce ọ n'ọlụ onwe ya nke a bụ ife gịnị akpara akpa ịkwụọ onye ụgwọ ego etu enwe nwaanyị oge na-abịa oge onwe nwaanyị ịlaikiri ọbịa gịnị akpa ọ bụrụ na ofu nwa bụrụ nwa na-abụ ka gịnị akpa na ọbịa mụsịala esetụlụ ya ọwa yes because onwezi nwaanyị chọrọ ịnọ under a man. Ihe ọbụla a na-eme n'ụwa na-enwe trials nwee difficult moment. Onye ga-agwa this girl? Who is going to educate this girl? Ife Regina kwesịrị ịmụta n'aka mamụ ya ọ ya amụta nwe ya because mamụ ya adịkwuo loyal to di ya. Anyị fụrụ etu esi Peter ọ dị marriage mgbe a na-anụkwa anụ ọ na-anụ a ọ ga-anụrụ anụ sef n'otu send papa nke nwaanyị ife bụ mkpi ya bụ ka ọ nụrụ echeghị m about the feelings of the man. He got through the right process. Ihe bụ mkpa gị bụ ka ịnụọ nwaanyị ịnụọ na the girl na nsogbu dị a ka ya enwe marital crisis nke ga-enye nsogbu across ala Igbo in the next 5 years or can say in the nearest future, and the future begins now. Enwezi tolerance na kiba na kwe na dictionary anyị. Ekwensu na abụọ bele ụmụ nwaanyị n'isi, they are no longer looking back. Father consider anything simply because the family were one straightforward mind.
a na-etoghị anara etughị afọ ahụ ụmụ nwaanyị ga-akwopụta solugo bụ bunch of failures, ndị nke fa failu, people who couldn't still see na ife a niile bụ their fault. otu ekwu si na ọra na ozu na-akwụ, nwaanyị na nwoke ada ama aka. You must learn to be under this man. Mana fa ajụrụ ajụ nke ikpeazụ a, nwoke adịkwara na ka nwoke na-adị aka nwa anwa chia nwoke na iji izi ego, nwaanyị ebido disrespect bagi. Etu a ka ọ dị, mana kesi nke onye a dị iche. Ọ na-akọwa that na mgbe ya dị 17 years na-edebịa nụọ ya mgbe ọ na-aṅụ afịa, so na onye atọ nụrụ ya ka ọ ṅụba afịa. O mee that statement, anyị ghọta enwere ike mkpụrụ ọgwụ dị. O nwere ndị na-aṅụ ọgwụ, ụfọdụ ụmụ nwoke na-aṅụ ọgwụ, ọkwa afịa ka ọ bụ, Viagra ọgwụ ka ọ bụ, afịa ka ọ bụ. Nwoke na-aṅụ ya ka o mee ya ka ọ last to sometime. Enwere ecstasy. Ecstasy bụ mkpụrụ ọgwụ, nwoke na-aṅụ ya, nwaanyị na-aṅụ ya. Nwaanyị ṅụọ ya, ọ na-eme ahụ a na-atọ ya bịrịbịrị. Ọgwụ ka nkụ, ma nke a na-akpọ moli, ma ndị otu ọgwụ dị na streeti dị too much. Enwere ike ọ bụrụ na ife ka aṅụchalụ from there, otu a ka ewechalụ ka addiction si ebido. Enwere ike onye ahụ merụ ife anụ nwere n'anya fụ na ife a na-achọzi ịpụ out of control, ọsịzie na nga kwụsị ejuzi ya na ihe akwụsị, na nga kwụsị eju na ime akwụsị. Ọ ga-ebute esemokwu. A na-epụta echi, ị ga-eji ya faya bịa na onye atọ nụrụ uto distin, mana o nwere mgbe ọ na-agwa nga kwụsịzịa ihe a mana ị chọrọ ịnụ. Ọkọ amụ, o nwere ka ọkọ amụ si adị. O nwere infection maka ihe na-ebutekarị ọkọ amụ, ka anyị na-akpọ okwu afa. Ọkọ na-akọ nwoke na amụ nwere nke bụ normal, nwee nke na-abụ infection. O nwere ka o esi kọọ etu ọnya mbọ ịgba anya aka, ọ dị ka ọ dajụọ na ekopụkwala ya, ọ dị ka ire emebe ụmụ gị anyị tege anọkwa nwa obere dị na-abịakwa again, iwekwa nwayọ chichara ya nwa obere, esepụkwa aka ka ndị mmadụ rapụ eju nke aka gị na-agazi na ihe na mgbe ọbụla ịkpakwa. Ọ bịa na-emezi gị ihe a, na-eme gị ihe a, ọkụ amụ a na-emezi ya ịbịa ifu na onidizi full attention gị. Ife ọzọ ị nidizi bụ agbanyeghị ife mee, ị ga-ewe nwayọ, ị da na ịkpọpetụ belt nwa obere, kpọpe bọtịn, iwere aka wonye di ya, iwe ya iwe fee obi, wee kọọ ọnya ọfụma, kọọ ọnya. Ọ bụrụ na ya eme ya gbalie nya ọfụma, gbalie nya at least ka onye logo chance for you. So ọka amụ kọkarịa chịpụta kọsie enyi ike. O nwere onye ga na-achọ ka udo dị na bịa, o nwere mbọsị oge eruo, nwoke chọọ ka ije rehab, echi eje, ọ rapụghị ife ị ga-atọ ọnụbụ jonki. Ife a bụ ife dị common na movie industry. Na-ege ntị, Ernest Asuzu ọnwụọna, ụnụ fụ ife ya na afịa je before nwee problem tutu ọnwụọ. O nwere nke ọzọ a na-eme fim to ogologo nke nwoke echeta ezimafịa, ebe 2 years ago ka kesi ya bonite, o jebe rehab. Ọ ga-enwegokwa ndị nwe ọnụ, o nwere ike bụ ụlọ excess ife ọ na-aṅụ mere ya, na ndị nwoke ka nna-ekwu. O nwekwe nke na-adị emebe ife action wee na movie industry, onye ọbụla amụ ya ama, emesịrị ekwukwe ka o si wee jee na Asaba. Ọ dị na Asaba, dị na Lagos, ọ dị common among the movie people.
ka anyị na-ekwu nke ụmụ nwoke ka anyị na-ekwu nke ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị agwaghị ndị na-aṅụ igbo mgbe igbo bụ igbo. Kịta igbo adịghị enyezifa kiki, fa abazie na mkpụrụ ọgwụ bazia tramadol na codeine ife niile a na-aṅụ iche na ụmụ nwaanyị esoro aṅụ ya. Fa na-aṅụsịfa ncha niile, fa aka fa adịsị ya. And onwero nwoke ga-alaiki ịnọ wit nwaanyị na-eme ụdị ife a. Nwoke ga-atọloreti nwunye ya ma ọ bụ na nwunye ya ma ọ ya nwaanyị na-aṅụ igbo. Yes, igbo nwere ka o si alụ ọrụ nke igbo bụ natural plant. O bugharịa ọcha ịpụọ once ofopụ. Mana ifugokwa nke mkpụrụ ọgwụ a, ụmụ chemical substance a ị na-eri, o nwere ife a na-etinye n'ime ya na-eme o ji adị addictive. Ka m welu cigarette ma alụ gị atụ, iweta siga kịta n'anya, ị ga-achọpụta ije na-arụ ya ị n'anya, ị ga-afụ how many percent nicotine dị ya, ị ga-afụ how many percent tar dị na ya, ị ga-afụ how many percent carcinogen dị na ya. That carcinogen bụ ife mere o ji dị addictive na isesi siga nwa obere oge ọgụbakwa gị. Etu a ka ọ dị ụmụ ihe niile a, o nwere ife a na-etinye ya kpata o ji adị addictive. Ọ ka mma na-ebutela ozu nkịta na be ọkụkọ, mana ebute ozu ọkụkọ na be nkịta ịmago ife ọ dị ka ya. Ala a na-ayị anyị ka mma na ụmụ nwoke na-ayị ya. Olu kwara ana na nwaanyị ọ jọgburu onwe ya. A young girl na-eri ahịa bụrụ a mother, o nwe oge elue o mebe ga affect seriously ma ebe ụmụ gị nọ. O nwere nke ị ga-eteki ọnọkọ gị out ihe ama ebe ụmụazị nọ, nwa nwere ike jee tinye aka na eletrik waya ọchọ ọkụ ọnya. Nwa nwere ike daada kụọ isi n'ala ebe ife akpọfego ị ga-ama. O nwere ike oge ahụ nọ under that kind of a thing, people achọlụ ọga gị bịa. Ọ gaghị na-atrai ka o puch oge inside the room ikwechiri ọgịnị na-eme nya bịa disgrace ya onwe gị n'iru onye ọbụla. The disadvantage dị na ya, ngụbịa ebe ata chi ga-eji. I'm telling you. Ọgwụ ya emeghị chefuo onwe gị. You can go naked amaghị. O nwe ife akpata na ụfọdụ ndị ụmụ nwoke ya si nwunye ha na-achọzi ka ọ na-eme fim. Ọkwa mgbe ọmụ ya na ọkwọfụrụ ya na movie industry na bịakọ asị emezi na fim, ọ ma ife ọ na-agba n'alụ. Onye ọbụla chọrọ ide obi, ịma ndị fim a na-adaka obi, onye ahụ na mkpawa, onye ahụ na mkpawa, oge idigolo ha a na-eke. Onwe nwa agbọghọbịa na-eme fim ga-asị gị na ya laba careless na ọrụ fim. Ma nne nwaanyị nọ n'indọstrị ma agbọghọbịa nọ n'indọstrị nke ọbụla sị gị na ya laba casting asị a na-ala because of mood a nọ na ya. Mgbe nọ n'indọstrị atago m onye mma amụrụ na mma atanwu as at that time, but I no go mention the name, all because of mood a nọ. Ọ bụrụ na nwoke na-ekechitere gị igbo n'osisi ya ma na esechalụ, o nwere that right and privilege gị na anyị nọkọ na room na-ese from ndị a na-ama njakịrị. Enwere ike ise na ese dị ha ebe a na-eme ihe maba na bathroom ma nga amara na ikpochi ụzọ akpochi. Enwere ike nọrọ ebe a wedi ihe a nwere ike kwagharịba isi ya anyegodo ụtọ from echetara ụtọ supu ụzọ ọ na-afụ ahụ gị anya from ndị a nke nwa ama akwụzi nke a na-eme eme. Before you know it, anọtakwara once ọ tabago. Anọta ọ ya agwakwa friend ya na ọ takwara onye a n'abalị na ọ takwara onye nke ọzọ achọkwa okwu ka o esi ya abịakwa closer. A na-ataba. O so na one of the reasons onye nụrụ onye na-eme film ga-eji si ya na achọzi ka ọ na-eme film a. Now, one man surface na this case, ọ bụ na member, a family member of Ned nwoke. Through this man ka anyị ji wegota na afa Ned bụ Chinedu.
ọ na-akọwa afịa bụ Chinedu Nwoke. anyị wee ghọta ebe Nnedi ya si maka agbakọ na mbụ ngịnị bodo Nnedi ya nwoke a na-aza ịghọtago otu ise m aka akwa ka Regina ji wee na-achọ ka ọ wepụ arụ ihe dị n'afịa ka ọ zabazie Gina alịlị egbu m so nwoke a bịa nnọọ na-aba na-ekwu mụ afụgo ilo ụlọ nwoke a na-achọ opportunity eji wee pịa Nnedi for many years and the opportunity refused to come. wee nwoke wee decide ya ka ya wee opportunity a wee pịa ya Nnedi si ya jikọ wee bụrụ na 1999 jikọ wee bịa London ṅụṅụ si nwaanyị nwa ọ na-anụbụ onye Ọnịcha nyere aka wee bụrụ British citizen na-akọ ihe onwekwa n'isi ịtrai ka irichie nwanne gị na nọmba na gị irichi nwuhie ịhụ nwanne gị ka ị na-amụrụ ka isi ya erichi ịmazi ya bie ịma abie iji họ email ya ka ọ ha aza kọlụ gị ọ ya atọpenụ email ọ ya ata afụ dị meseji ma ị kpọọ ya n'ọfịs ya ijikwa ọfịs line ya ma ị gbapụrụ ya ọjị na ụmụnna ọsọ ọfịa si ịgba n'aka ekpe ya gba n'aka nri ịkpọ ya ma ọ kwọrọ ịgbala ọjị gbapụ ọrịa na ụmụnna chofu aligeshọn bụ ya ọbịa egwu ya eyi nwoke a na-afụghị anya na ihe a m kwuru na-emere ya mana ihe mere bụ na ọ bụ na mmadụ ka emere ya nọ na nlọ m wee sị ka m gbapụtara gị ọjị ka anyị fụ n'anya ka mmalụ nke bụ na mmadụ anya afụsịkwa nwanne ya anya akpọọ na gị na ya azụ ụmụnna tii na ọnụ na ya ọ na-abụ mkpọ nwanne m nwoke na fon na ọ daza kọl ọ ife nji wee tụere ya mmanya ọsọ gị kwuo na ọrara nwunye gị ka enwe ihe a na-ekwu ikwuo na ọrara nwunye gị abịada dị ikwuo na ọ na nlọ ka ị nọ fụ ya ka ọ na-ala nwunye gị n'ọhịa iji wee gbapụtara ya ọchị enweghị eburu abịa na soshal midia ịkọla ya akụkọ na ife emere wee nweta citizenship abụrụ ihe a na-akọ n'iru akwụkwọ. enwere many reasons mmadụ ji a reject nwaanyị ọ nụrụ anụ ma ọkwa na onye nyere ya akwụkwọ kwụ dị anyị si achọ na South. ụfọdụ na-abụ contract mana ihe ama because ekwuo ya ọkwa ndị be anyị na-esikwe n'azụ jeje gbapuo mmadụ afọ. onye be anyị nụrụ nwaanyị na abroad wee nweta akwụkwọ ọ na-enecha n'onwe ya malụ dat na ya nọrọkwa obodo a mụba nwa na the end of the day na ya bụkwa onye gba aka ọfụgo ndị o mere. onye be anyị wee nwaanyị zolo ezolu nata ebe a bịa renjite nwa wit nwaanyị kweta na ya ga-anụ ya ma ya jebere ya ọrụ oyibo ya na ya na-amụrụ ya nwa akpagbuo ya mma ọ nụọ ya ebe a naba. onye be anyị mata ihe mere si ebe a kụrụ asịrị jee kụọrọ nwunye onye ahụ ebe ni jee gwa ya na onye a na ọ nụkwara nwaanyị Naijiria were foto sendịgharịa ofu obi. so o nwere ife nwoke na-enerecha mgbe ụfọdụ o debere onwe ya private ịkpọrọ ya na nwaanyị Ọnịcha ka ọ nọ yes gịnị mezie nwaanyị Ọnịcha ahụ ọ pụtago bịa nye complain gbasara di ya no complain bịa na-akọla ya akụkọ enwere isi n'ọdụ ilo dị n'ụlọ. enwere ike na-ede abụrụ ezigbo mmadụ mana ọ gbasa anyị ụbọchị ihe ga-ebupụta ya anyị afụ anyị ncha niile onwe onye bụ 100 now o nwere ike Nnedi dị wayward Nnedi dị nke a stubborn ma ndị otie ewepụ Nnedi ama mma ya na-anụkwa afa family Nwoke. yes a na-enwe ụdị mmadụ a na every family. ọ ga-enwe onye dị stubborn e ga-enwere onye ga na-ewepụta afa dị family. ewesị na ihe bụ mkpa ya bụ ka ọ na-anụ nwaanyị o ji ego gị anụ ọ bụ ego gị ka o ji anụ o jiri ego gị anụ ihe gụrụ ya ka ọ na-eme. onye nụrụ ofu adịrọ happy onye nụrụ ebu adịrọ happy onye nụrụ ite adịrọ happy. ihe matala bụ ihe dịrị ya synonymous with ihe niile abụ
na-enụrụ nwaanyị ana ihe niile a na-eme bụ ka amụta nwa ka ifufiluo ihe ahụ ị chọrọ ihe obi gị chọrọ ifufiluo ya n'abalị onwe gị onwe onye ma ụbọchị ibie ga ọ bụ ịhapụ ihe a na-ekwu ije ọ bụrụ na igbo ezigbo mmadụ ihe atara ka ime ka episi ya Regina nwa m ịma na ebe ụmụazị mgbe ị n'ụdị asị okenye agbanyeghị na ụdị ndụ di gị na-ebi mma eme gị advice rapụ okwu a na soshal midia bịa ka anyị jee n'ụlọ jee kwuo ife dị na ya nwanne ya nwoke akpụrụ nwanne ya nwoke ayara anwụ anọpụtagokwa mana ịkpụrụ the boy nwere reason eji kpụrụ ya ihe a na-eme na nkịtị anyị ga-ele nwanne anyị nwaanyị nụọ di ka anyị stay away from family nke nwanne anyị nwaanyị ka anyị wepụ aka mgbe ọbụla isochie o nwee family ị ga-eje ụmụnne nke nwaanyị eju di ya nwee ụmụnne nke nwoke ama anọ di ya achụrụ onye ọbụla chụfusie ya sị na-efube ya ọ dị common n'ala Igbo onye nụọ di sị kụpụrụ ya my brother, my brother, my brother, my brother, my brother, my brother. Let your brother go and focus in his own life. Ka ị nụọ di ịgbapụta na nke onye a kịta etu ị na-achọ ịpụta echi egwu queen eburu awa queen ikwogharịbakwa maka ya dị ka ịpụta ha n'ozugbo ị nụọ di ịbịakwa join okiu ndị na-anụbeghị ka nkụ ọlụ fim adịghịzi ya ka ọ dị mbụ ọlụ fim adịghịzi ka ọ dị mbụ ọ nwee pụta kịta na nwa pụta asị gịnị ka ihe a ya na-eple bịa bụrụ kịta ụmụ nwaanyị na-adị eyizi bra ọnwa asị nwaanyị alị aka kwụ ọtọ ka ọnwa asị gịnị ịnugodi ịbụ na ịnugodi ịbụ mama abụ na ịbụ mama ọ bụrụ ofu ịbụa ka mụọ daanụ na ọ dị a na-enwe difficult moments in marriage a na-enwe difficult moments in life in business in acquaintances in affiliations in every relationships ife ọbụla a na-eme onwe oge ọ na-eruo ọ dị very rough kọntena na-abata ọ na-abata jụọ those sailors ihe a na-afụ na high seas onwe mgbe ha na-eme iti rough water ebini mmiri akarịa onwe nke na-abụ karịa na-atụfu kọntena na-atụ isi kọntena n'ime mmiri o ka e wee save the ship anọ ya emetakwa na sela ga-ekwu na ya na-anyazi ọ ya anyakwa ọzọ echi ọ bịakwa ebe a ebugide offload chakwa containers niile ọ baakwa ụzọ na ọkwadokwa ọzọ a na-enwe rough moments businessmen nwe nke na-aba anọkata nwoke adaa complete ngwa ahịa tụjuo ma nwa nke afụ ha ego anọkata dị first egbuka ọhịa akpata anọkata ebu ibe kredit ka nwoke jidegodo ego n'aka onye ibiri kredit nwe ya bụ olepụtagodo ngwa ahịa ga anyhow o were ego ga gba turnover ịbịazi ụgwọ ị na-afụ na-elecha na ngwa ahịa ka ezi ego isi a na-emeghị mkpughe isi a na-ekwughe ga-ekwughe ị naruo na be ego no peace at your home ụmụnna na-adọkarị a na-akpọ gị hiara ndị ọ dịghị oke ga-anwụ you no go die ihe anwụ ọkwa nwa mgbe ntakwa ịtakwa afọ ata at a point kwa rise kwakwa again ọ ka ọ dị gotago o nwere mgbe ọ ga-erukwa ọ dị mma ọ dị ka atakwa njọ ọ dị mma so onye ọbụla na-enjoy marriage ya kịta onye ọbụla na-enjoy marriage ya kịta amalụ na ọ da adịgide a ga-emesịa this caring man this your Mr. Sunshine ọ ga-emesịa turn to devil ọ ga-emesịa ihe a na-atọ gị ụtọ enubeghị inu mana ọsọ a girl see from
a very responsible family. When I say family, a girl nwolu a good, a responsible mother. Because no, so that mother boy not close to where when I say, look, no ko one adi, come more down, let me say no God them. More be responsible mother, only fuel everything. Kene kene meba, say about because no. You know, I'm a film. Ebe one guy na-ata one woman na nwa ya. Mama si na nsi dono n'oche. Nwa ya nwaanyị adono. The guy na-ata the girl na-ebe. Ka the guy na-ata ya, nwa ya were aka ya na-agbari ya ala nwa ya nwaanyị. Ọ nọkata ọtị ya ọnụ na-ekisi ya. Mama ka nna gwa gị ya. The boy wetagide the girl tasịa. Bakwu mamu ya. Taba mamu ya. Mamu ya kwa na nwa ya na-emekwa ihe ha na-eme. Ọ tagidekwa mamu ya tasịa. Bakwukwe the girl. What a mother. What a mother. Ode nwa ka ị ga-afụ echi. Ịkpọrọ nụrụ. Ọ ya emesịa gwa na nwekwana edidi a gị tabakwuo mamu ya. Arụ anaghị eme. Alụ. Nwaanyị nwere ike, nwaanyị legolo ifele n'afịa n'echi ya nwoke wit nwe. Ka moral ọ ga-apasị ebe nwa ya nọ. Ọ ga-abanwuru nwa ya mgbe echi. Ka ezigbo advice ọ ga-enye nwa ya nwaanyị ma ọ nọ dị. Where are we going? Ndị nne dị comfortable ịhapụ nwa ha a na-eburu ala ha like that na-akwụgharị. Mama dị comfortable nwa ya buru arịa like that agagharịba. Ka ihe nwa bụ n'uche wee buru arịa ọ na-efegharị. Wanka. Ọ ihe ọjọọ ka anyị na-agbakwuje. Ọ na-abụ alụ bụ arọ bụla omenala. Nwaanyị ọbụla na-achọrọ independent ka ya na ọrụ onwe ya. Ya ka eji wee nwee single mothers everywhere now. O juru eju bala abala. Ana nke ọbụla gị na ya ji ikwu ọ na-emegbu ka ịfụ na-emegideri emegide na-emegburi emegbu. A na-emegbu onye ọbụla emegbu. Mana iwere nwayọọ gaa through the background of that woman na-agwa gị okwu. You feel that no one a very good upbringing. Ụmụ nwaanyị nke nọsị anọ mothers kịta o nwere oge mama ọmadụ onye bụ mana ọ ga-akpọ gị gwa gị okwu asị nwa ya kịta nke na-anya wepụ anya o nwere onye chọrọ mana onye ọbụla na mind is business ya alụ a na-eme ihe ọjọọ a na-aba ụba. Gịnị bụ blue film story? Mana ya na-agwa gị ihe na-eme eme. I dey tell you. O nwere family mma akụgolu m akụkọ the girl some time ago. Ije na befa etu a ka ụmụ nwoke si abịa n'apụ. Onye na-ebu mma ha na-ebupụ ososo adị ya nwaanyị. Onye na-ebu mma ha na-ebupụ nke a ọbịa paakị ya moto. Agbara pụtasị abịa dakọọ ya kene ya banye n'ụlọ. N'ime ụlọ ahụ ha balụ mpa ha nọkwa n'ụlọ ahụ. You will never know na the man mụa na-abịa ma na mpa ndị a nọ n'ụlọ until one day ka nwoke akwara ụkwara. Nwoke akwara ụkwara n'ime ụlọ njụọ the girl gịnị na-emezi. Ọchị play dan si a na-asị na ya agwa m onye dị ya. Sị nọ mpa. Nsị apapa ụlọ nọ n'ụlọ sị that day ka m mechiri ije na that house. Because hapụzi m. Agba nọ n'ọpapa ya adịtị na-ewutesi m. Nna m wee pụọ wee meet my cousin maka their village.
my maternal cousin mama tọmpa the boy wee jụọ the boy si ya nna ka ihe na-eme ebe ọ sị m gịnị ka m ji ime ebe a nke ọrịa sị m na mama the girl na o ji ọgwụ wee finishie mpa the girl. The man na-anọ n'ụlọ from morning till night. Ọnwa ahụ apụta sef a command ya, come on, go back inside the room. The man anakpuo, the man abụrụ zombie. 3 girls. 1, 2, 3. Ọ dị ka 3 or 4 girls ka the man mụtara. Sisi ofu bụ nke nwetụrụ sense n'ime ha ncha na-adị eme mgbagharị a ebe na ya mmụọ ya na-eme na-ewute ya mgbe ahụ. I'm happy na o mesịrị nụọ dị pụọ, and since ya nwa n'ụdị ruo today mụ wee jibe anya mfe ya Chukwu mekwa ya bụ na ọka dị ndụ ebe ọ nọ. You know, ofuke nọgodo ebe a mụgodu nwa sef mụgodu aka esi n'obi ofu nne na ụmụ ya afụ nne na-ata ofu nwoke na-ata ha na-abụ nne na nwa moral adịghịzi. Nwaanyị ọbụla efu na-anọrọ under the husband ịstandịrị risk ma ọ bụ ha na-echọrọ ịnụ nwa ya nwaanyị is that risk ka ị na-eteki. That girl ị na-achọ ịnụ can never make a good wife because onwe ebe ọ ga-anọ mụta ka esi abụ a wife. Onwe ya ga-akụziri ya ihe sọkwa ahụ na-eme ya ka obi dị ya mma. You can never work. A good mother has a serious role on a impact on the life of the child. A good mother. O nwee ife ọma na-ejide ntụ ya wee nụ aka o ji wee zụ nwa ya. Nwa ahụ nọ na be di ya, ọ ga na-respect mama ya, na-respect ebe ọ nụrụ di. Even ife mma ya ga na-agwa ya sef ga-eme ya. Ọ na-ewave many things. Na-eme ya ndio. Malụ that na ihe a bụ school ka ị nọ. Ịchọ ka ị pass ya school a in flying colors, ị ga-eji ndidi wee soro ya. Ulu nwaanyị na-elite na di abụrụ from di ya nwa di ya bụ umbrella chebere gị ya. Ulu ị ga-elite bụ ihe niile ị produce years of afụfụ ịtalụ ka ọ ga-abụ emesizi ya egraji ya gbaa ụmụ gị etona. Ụmụazị abụ ulu ị ga-erite, not this man. But this man ga na-enye gị obu shelter, protection. And the crown nke bụ nwaanyị iyi bụ afa di gị. O nwere respect a ga-enye gị once achọpụtara na ị nọ na di. Ọ bụrụ onye ọbụla ga-agbanwe okwu. O nwere nwoke ga-abịa ime gị approach onye ha n'anya n'aka gị ofu ring ọ sụọ. Ọ bụ onye ọbụla ga-abịa nwu close. Any man fụcha ring ya na-press onye a bụ idiot ka ọ bụ. Onwe ha good upbringing. So if na crown iyi, your glory bụ na ị nọ under a man, na-ebu a wife. Don't come and prove to people na ọ ga-ebu the breadwinner. Kpuchitelu the man. Ị ga-afụ na nwoke a na-esi na mmadụ na-apụ mana anyị na-eghe anyị na-eglo isi gị ụgalala ọnụ ibe ndị a niile. Onye abụọzi mmadụ. Ichefuo the past. Etu o si wee na-eticha gị na-eme gị ka ị bụrụ mmadụ. Ọkọ gị ya n'aka dị gị n'aka na nyanwa idebi ya n'ụsọ. Inwe ha good upbringing. Ọ ihe ịmụtara n'aka nne gị. Ọ ihe ịmụtara n'aka nne gị. Regina nwa anwasị ebe a pụta na ochie ya na-abụ na ọ pụta ha n'ozugbo. O nwe onye na-abịa ịnụ gị echi o. Onwe ha onye na-abịa. Nwoke ọbụla ga-abịa abụ ọ bịakwa ka ọ talụ tọn ya wee waba. Try ya ka efu. Ọ na-abụ nwaanyị nọlụ na di atọ n'aka.
Chikesi, do you think Regina's mother is irresponsible? I don't think not irresponsible. Mana etu o si ekwu okwu ya egosi what you should know. A responsible mother a na-ebupụta case ya na social media because o nwere family o si na apụta. O nwere ebe a na-anụ ya. Nwa ahụ ịmụtalụ this village, nwa ahụ ịmụtalụ this community, nwa ịmụtalụ family ya. All your family will stand up and go and question the man, not you. Nwaanyị ahụ enwe nwa. Regina nwere ndị nwe ya na o nwere family o si na apụta. So ọ bụrụ na o kele nwa ya dị etu esi eke dị, nwoke mụ nwa tụọ mmanya, the man aga atụ mmanya alone. The man nwere family o si na apụta. O nwere ndị ị ga-afụsị that day ka onye a na-akpọ nwa amalụkwa, a na-akpọ ego nwa a na-eme ka ị malụ na-elesi aga elesi na-emekwa nwa ha asọm ha bịa kpọrọ nwa ha esogo m nụ ọ ka esi ekwu ya, a ga-eme ka ị malụ. Okwu abịa dị ona ụmụnna akpọnyere nwoke ọkpa ighetago ndị mụ nwa na ọkpọrọ nwa ha nwoke jee kpochie nna ahụ ka ịkọọla anyị kedu ibe nwaanyị nwoke mere iji wee kpọrọ nwa anyị jee kpochie. O wechisala ụnụ ighetago onye ahụ kpọchiri di polisi, onye kpọ nwa ụnụ jee debe na polisi agwa ụnụ ihe o ji wee jee tinye na polisi. One wee gwa ya ụnụ anụna ka ụnụ nakpuo na-ese ndịrị ụnụ ka ụnụ bịa jụta ya. Ụnụ ananụ jee gwa ndị ziri ụnụ ozi ma ọ bụ ndị okenye na okenye abakọ isi onive dịdị abụ nna ijekwa kpọnatara je kpọpụtara anyị nwa anyị kpọpụtachazie ya ka anyị dozibe. O jekwa kpọpụta ya edozie. Enu nni nwere ugwu, anị nni nwere ugwu. Ọ bụ ihe nwaanyị ga-apụta na-agba ile tatatatatatatata na star ya agwụna na star nke nwago na rice. Ebe ka star nwago rice debere mmanwụ o ji wee bụrụ na ọ gbawara igwe ke moto nwago na-anya mgbe ahụ ụnọ n'one ka o nwere gịnị na gịnị bụ ihe o mere achieve at the age of 17. na o nyere ya $50,000. So $50,000 a ka nwoke ji wee mee campaign because na Ned enwezi ego. Ebilonia dị ka o nwezi ego, o nwere nnọọ ihe o nwere ọ ga-eji mee campaign. Ọ $50,000 a ka o ji wee mee campaign. Before ejinye ya $50,000 a emee na tweet edee na mbụ na onye $100,000. Unu enwe obi aṅụrị. Ihe a na fly private jet na ndị otie ama nọ n'ime 50,000 ahụ. Ụmụ nwaanyị niile ọ nụrụ anụ onwa nke nwere ote nkobonye ya ọsọ ngị nwa. Nwaanyị mekwara na nwoke ihe o nwee ka o si dị ụwa niile ga-anụ ya na o nwere ihe o mere. After I've done everything, after everything I've done for you, I gave you everything. Mana nke nwoke a na-enye gị ihe anụ ya n'ọnụ ya. Nwoke ka ego ga-abịa n'aka, ihe izu ọ ga na-eche bụ ka ihe ọ ga-eme ka nwunye ya dị happy. Kedu ife ọ ga-emere ọyị ya nwaanyị partner ya, kedu ife ọ ga-emere ya? Ọ ife a ka ọ na-eche. Mana ọ dịkwara nwaanyị n'aka, I don't need a man. Boss lady. Ịkpọkọ ụmụ nwaanyị ibe gị ọ na-eje kwụ ụgwọ room na hotel chenji akwa jiri nke a na-akachi fọn. Ụmụ nwaanyị social media ọ ya emecha lapụta ụnụ ncha niile. So onye jụrụ ajụ about the woman ọ bụ na ha da anụzi nke nwaanyị decide go na ọ da anụzi ihe niile ọ na-akọ the man, ihe niile ọ na-ekwusi n'ọnụ is uncalled for. Ọ bụrụ na ịma na ojugo you simply walk out, you don't need to announce it. Ịghọtago ejire mkpa gị ije akranụ ọgụ ka esi akranụ ndị ọzọ na-ebu queen. Ị bụrụkwa queen influence ba ndị ọzọ onye nụọ dị enwe problem ya gbana a na-eme gị abuse, in which way ka eji eme gị abuse? A na-eti gị ihe ke nnọọ nwoke nụtara nwaanyị, nwoke a hapụrụ ndị nwunye ya ndị ọzọ ide flex ya, ngị nwa ka a na-eflex na-akpọ gị na-aga everywhere, yet ngị nwa ka a na-eme abuse. Anyị nene ọnụ mmiri okwu the woman, iwere ya ghọta ụdị influence o nwere over the girl
ka o si influence nwa ya or positively or negatively. Gị nwa bụ onye fụgo ebe the woman na-ekwu okwu ga-ama. Nwaanyị ọbụla ọ na-adịrị izi ịpụta na social media na-aba mba anyhow, nwaanyị ahụ abụọ mmadụ. The same way nji wee sị ụfọdụ ụmụ nwaanyị a na-apụta n'aka akụkọ Biafra ye Biafra na ụmụ nwaanyị niile ha bụ useless women. Onwe nke nọ na dio, onwe nke nwaanyị ọbụla efuru na-apụta na social media ili a na-agba kpọkpọkpọkpọ chee ma na nwoke nọ is a very useless and hopeless woman. Jenene ya na onwe adị ndị nke sịrị na ha nọ na di ụdị ya wee nọrọ nwunye ya na-agbọ ile tatata. Jenene ya abụghị nwoke, nwaanyị ekuru gị ekwuchie ya debe ya nsọ nwa ya na onye ekwu nwokwu. Anyị chere na-ebu ndị Igbo na anyị mụ ihe na-eme na ka nwoke esisi onye anọrọ nnọọ ọ na-awọchi nwunye ya nọrọ n'iru akwụkwọ na-akparị ụmụ nwoke na-ekwu ka o si dị ya mma na-akpọ ụmụ ikpu ma amụmụ ihe niile. Onwe nwaanyị ọbụla dị responsible ga-apụta n'iru akwụkwọ na-akọgheri ụdị ya. You are not coming out to lecture women on how to make a good wife. You are not coming to lecture them on how to run their home. You are not coming to lecture them on how to maintain their relationship with the mother as a mother. Ebe abịa na-akọgheri ọ bụ ọja ghere gị ikpu nke a ikpu nke a. Gị na-abịa akụziri ụmụ nwaanyị ka anyị esi wee na-ala nwoke ka nwoke wee lọvụ ahụ. Ị na-ekwu datin ịfụsịa na ndị mmadụ na-agbabata na ihe na gị iche na ọda it doesn't speak good of you. Ụmụ gị tonite ihe aka ha na-ege ihe mma ha na-akọ. Yes, ihe aka ụmụazị ya na-ege ihe mma ha na-akọ. Mma ha na-akọ akụkọ ikpu ije ụdị ucheela nke ịjagheri ya nke na-eme ya nke ṅụọ ha ikpu nke ṅụọ ya amụ ebe a ka ị ya na-akọ ụmụ ha na-ege. So a responsible woman no dey talk anyhow. No ways. No dey talk anyhow. No dey dress anyhow. O nwere ofu nwanne anyị nwaanyị si America bata. Ọnụ m onye na-ekwu acha ma ịkpọ ya afa ka ọ rapụ esi na mos ya. O jikwa ebe na na-atụ ya egwu. Mana ọ nọ na Nigeria na ọ na-achụzi 1 year na Nigeria na. Since ya o jechara nga wee pụta. Ine ya afụ na ahụ udori ya. Ihe afụ na kịta ka ị ga-ene ya anya ị mara na onye a bụ mmadụ. Wish na ọnwa anwa maintain nwe ya etu a. Ugwu ya na pride ya nachighatara ya. Oge niile na ọ na-eme ihe ọ na-eme. Onye ọbụla na-efoli ya na mama ride on. Ndị niile abụ useless set of people all through. Mgbe ọ bịa nwee problem, ha ncha niile o nwekwa onye bịaziri gba mbọ ka ọ pụta na the problem. Siso ya nọ na-efesi warranty ya. Ọ gwaghị ihe dating cost gori ya na mana ihe niile abụ ihe anyị kwuru before anyị nwee problem n'aka ya. Nwaanyị nwere ebe ọ na-ejedebe, ị nwere limit. Ala na-aka mma na nwoke na-ayị ya karịa na nwaanyị na-ayị ya. O nwere okwu nwoke ya ekwu nwoke ka ọ bụ nwaanyị ayị ekwu ya. Evu mụ nwa bụ nwoke imepe ọnụ m kwuo ikpu ọ gosiri m ike kama mkpọọ ya ọtụ. Mana nwaanyị na-akọ ka o si dị ya mma na-emeghe ọnụ. It doesn't speak well of you. Asị m na o nwere ihe ịma na-eme. As somebody's wife, ọ bụrụ na abata onye a na-anụghị. Think of the family. Think of the family a na-anụ gị. Think of ụmụnna ebe a na-anụ gị. Think of ogbe ha. Ịbụrụgo part of them. So you must respect them. Your respect doesn't stop here na n'ime n'obe di ya. It doesn't stop n'ime room di gị. Village di gị na-anụ gị. Village di gị na-anụ gị. Ebe ọ bụ na afro nwunye anyị ka ebe nwunye anyị. Ana ha ya afụghị ebe inwe problem n'ụzọ na-egara gị anya. Ime buru ihe na-aga na village ahụ ụmụazị afụ hapụ ịgbata bịa nara gị datin as sign of respect. Isi ebe a je ebe nna gị onwe onye ma mụ na enwere problem ma n'inwe problem. Nọ that day not 2 days a ga-ajụ gị ajụjụ. A ga-ajụ gị ajụjụ nke nọ taa na afro gị nya afụkwa gị taa udo ọ dịkwa. Ka ị malụ na ị nwere place here anymore.
It's true, not ha amụ gị, but you are incomplete here. O nwere ebe ị dị complete, ebe ahụ ibibu ya mere gị dị complete. Nature millionaire. You need to go back there before ị ga-abịa be nna gị kwuo okwu ege a ga-adị sure na ebe ahụ akpọchiri gị, ebe ahụ ha nụpụrụ gị jebe, nọ at peace with them. So ị bịa ebe ikwu okwu ha gee ya ege. Ọ bụkwa nne mana ị nwere okwu na unu na-eso okwu, anụ okwu a kpọlatara gị ebe a, they are ready to listen to you. Ọ bụrụ ife a ga-edozi ka edozi ya ka ị nachighị ebe ahụ. It's a shameful thing to every family, to every community. Na ama na ụmụada ha ada anọdobe di nọ na-abụ nke nụọ dị echi akpọrata ya. It's a shameful thing maka na ọ ga-eme ndị ọfụ affect ụmụazị na-etonite, they can't marry again. Onye ebere abịakwa jụ esasị ebe ka ị na-eje n'ogbe a na ha da anọdobe nwoke. Mgbe ofu onye gwara gị onye nke Igbo agwaghị ya, ama ya na njakịrị. Gịnị ka ị na-eche? That's why o ji dị mkpa na ada, especially ada nụọ di, a na-ene ada anya dị n'ebe ọ nọ. Ọ bụrụ na nwa mbụ ejeghị ije, nke Igbo ama agbanwe ọsọ. Ihe ada bụ n'isi ka nke o bụ na be nna ya buru na be di ya, o nwee ebe ọ dị izi. Ọ mmiri a ka ị ga-egwu, nwoke na-egwu mmiri nke ya, nwaanyị na-egwu mmiri nke ya. Ihe ọbụla ga-abụ, ihe otiti ọbụla ga-abịa, ma nke si be nna gị na-achụgharị ebe ọ na-end bụ n'isi di gị. Arụ ọbụla esendịrị to the wife, ọ n'isi di ya ka ọ ga-ala ndigodo, because na nwaanyị ada azazi afịa, afa di ya ka ọ na-aza. Achọrọ gị obi afa echekwabagodo ka dị arụ ga-ehit first. So nwoke nọ na-ebu cross, na-egwu mmiri ahụ. Gị bụ nwaanyị, ị na-egwukwe nke gị. Ọ bụzi ị na-egwu nke gị ahụ, ị na-eme mkpọtụ, na-eti mkpu ka ụwa niile na no. Okay. Oluchis, can you hear the difference between Igbo and Otu? Otu bụ Otu ụmụazị, Otu bụ just, ọhụ nya ike ịgbago akpọrọ ya. Igbo bụ mature. Biko achọghị ịga into that details. Igbo nwere deep meaning. Ịghọtago? Igbo nwere deep meaning. Ọ dị ka otu a ihe a kpọrọ grail, like holy grail. Ọhịa Igbo bụ that achọ nke efu ya the spiritual aspect of it, ya ka eji enye respect. Igbo bụ ebe anwa anyị si wee bịa. It goes beyond ihe anyị na-afụ like just ka ama ya amụ, no. Ọ gafere na ka ama ya amụ ma ebe avụnụ. Nwaanyị ọbụla nụrụ di, ịnụkwara ana di, by then onye ọbụla esekọ aka, ọ bụrụ n'Igbo. O sigo n'ọhụ pụọ, baizie buruzie Igbo. Ada emepezi anyhow. Nya ka ejefu na nwaanyị nụọ di, ọmaba obi akwa na abụ, ọ bụghị ofu. Ka eme ka ya chọọ na-ekpuchie ya ọfụma. You don't open it anyhow. Onwezi onye ga na-afụ ya. So one man nwezi the power ebe a, etu a ọ bụ na-eje na settings mgbe a na-eme ihe temple na Sabbath na ndị otu mgbe awa tabernacle, enwelu the holies of holies, and also the high priest na abadi a. Ịghọtago? Ọ bụ the same. Agbọghọbịa na-ebu ọtụ, ụmụazị nke ha abụ atụrụ na-ege ntị, ụmụazị na-abụ atụrụ. Atụrụ a nwere mgbe bụ na ọgbagote ọ bụrụ ọtụ. From ọtụ ahụ wee bazie the last stage, mgbe ahụ ọ nụziri di, ọ bụrụzie gịnị ikpu. Mgbe ahụ ka e mere ya na ọ dịzi, o nwezi that right, and ọ graduate go na oge produce nwuzie child mụọ nwa. Ya ka eji ekpuchi ya ọfụma
ikpuchie were ya ngwara o nwere spiritual meaning. Ọtụ onye ọbụla ga-alanwu dị ọtụ. Agbọghọbịa na-agagharị ebu ibu ihe obubu ọtụ. Agbọghọbịa nọ mara mma akwụsịnwu ebe a nje laa anya ọtụ si ya nne bịa anya m ọtụ, mma mfụ nwunye mmadụ si ya bịa anya m ọtụ, ihe obubu ikpu si ya nne bịa anya m ikpu ka nla gwagodo gozi daa agụ n'ọnụ na wayo o wee ya na-ego ọnọdụ ka utu na-amụ. Ị ga na-anụ ka a na-akpọ amụ. Ị na-anụ ka a na-akpọ utu. I will respect nwaanyị na-asị mmadụ bikwa ego utu ya a na-ekwu ekwu na nwoke ma ifuru amụgha ga-adọkakwa amụ ka ya na-akpọ utu. Etu a ka ọ dị n'ikpu. A na-akwanyere ugwu. Ụmụazị adịghị ebu ikpu, ihe ụmụazị na-ebu ụbụ ọtụ ọhụ. Ndị kirikiri ụmụazị abụ atụrụ ka a na-akpụ osi na atụrụ pụọ mgbe atụrụ na-ebu n'ajị ka ị were na-aghọta ebe m na-eje. Atụrụ ebu ajị, atụrụ bụ mgbe ahụ ọ bụ lata ajị bịaba ha anya ọghọ ọtụ igetego ọ bụla ọtụ from 12 years otigo na atụrụ pụọ ọ ghọọ n'ọtụ ihe abanwụzi di ya. Ịghọtago mana o megide ha na-eweta aka na 20 n'enu ọna di osi n'ọtụ pụọ ọghọzie gịnị ikpu. Asị m gịnị ọghọ gịnị ikpu. That's why na-efu anyị bụ ụmụ nwoke anyị adịghịkwa akpọ ya ikpu. Ịghọtago ka isi ha abụọ akpọ na ya afa anyhow. You know go fit call am anyhow. Ebe a ka isi wepụta nwunye gị nwere ya. You don't expect people to na-akpụ ya anyhow. Mba. So ọ bụrụ ya sị ka nkọwalụ gị ya na I hope na ịmụta gị ya. Yenugo ka mmadụ sị mmadụ ikpu nwanne gị nwaanyị. Ọ ikpu nne gị ka ya anụ. Ikpu nne gị. Anyị kpọrọ ya ka ọ fụọ ya ụfụ n'ahụ. Ama m na nghọta ka ebe a ka o si wee pụta. Anaghị menshọn ya anyhow. Ịma na onwe ka iru na-adị onye furu ikpu nne ya obi agha dị ya. Efunugo nwaanyị onye ala, agadi nwaanyị onye ala gba ọtọ. Mba, a na-achịrị akwa kọva ya ozugbo ka emechie dị ikpu. Ịghọtago? Ọ dị mma. Anyị establish go point nke a. Next one. Again, na amarọ nya amala amalụ that na ihe a na-anụ na di abụkwa so this man ị na-anụ. Ọ bụkwa so this man ị na-anụ. Ị na-anụ di because even ị na-anụkwa ụmụazị ị ya amụta. Ọ ihe niile a na-ebuga gị di ya. Ihe na-ebuga gị be di bụ ma ụmụazị ị ga-amụta di ya. Ị nwere expectations iji eje di ya. You are not going there no ka ije ebe I love you. You are going there ka ị nwee ike produce o. Ihe anyị ga-produce bụ ndị ga-eme ka ị nwee stand n'ụwa anyị bịalụ. Those children ị ga-amụta di ya. Ya kpatara na amụ ha na-apịchi ya. A na-emu ọnwụ obodo ebe ha na-anụghị na-abịa ka eneta nwa. From that day mụpụtara ya ọ bụzikwa sọ gị nwe ya. Ọ bụrụ o nwere na ụmụnna ọ bụzikwa ebe ahụ isi pụta ebe a na-anụghị na ka ịma na ebe ebiri abụọ ọlụ ị na-agba ya mgbọrọgwụ. Ọ dịkwa ka onye mere travel jee ebe ni onye mere program anyị nye onye call in ọ gwara ihe ọ la n'ọtụ n'obodo ahụ. Ọ lagidere lagide ọtụ ka o wee nwee akwụkwọ. Anyị bụ ụmụ nwoke anyị gwakwa gị afụfụ anyị na-ata ka anyị wee nwee akwụkwọ ebe onwe nke mụnwa na onwe m onwe mgbe m lakọtazi na onwe mgbe m na mpị aka n'ike na onwe nke m pịziri nwanne onwe ya pịchatara n'ike iwe na ọnụ mejuma wee buo na ma na-alazi ịkpa ha aka n'enube ngwa na iwepụ aka na nkujipụghị aka ala gburu m onwe m n'ọtụ.
idiot kwa na-emere ihe nwa ka mụrụ ama akwụkwọ ya eru m aka anyị eje interview nwa ejekwatuo m bịa wee bee nekwa nwanne etigwo ka mụrụ ihe niile na sacrifice anyị na-eme ka anyị wee nweta ihe anyị chọrọ. Etu a nwaanyị jiri ọrụ fim ga-apụta sị gịnị na onye nke a chọrọ ịrịa onye nke a chọrọ ịrịa. So anyị nwa bụ ụmụ nwoke bịa na anyị wee kọba ihe anyị rara na abroad ka anyị wee nwee akwụkwọ. Many guys mepeelu gị ọnụ kọọ ọlụ gị ihe agabigara di ya, you no go talk am. Ọ bụ ihe ọbụla ị gabigara ebe ịkọ maka na efuru social media. Piti ka ị na-achọ, onye na-epiti n'ogo n'ụwa nke a, ụwa na-achịgharị ma nwoke ma nwaanyị, ọ ma na onye ọbụla nwere cross nke o bu. Anyị cha niile nwere cross anyị bụ. Ụwa anyị nwee ebe o si wee dị izi. Some men who jisi ego te n'anya, some of them nwoke ibe ha ara ha n'ike. Kicha na nwaanyị ịgba na onwere ndị jiri abroad na nwoke ka ha jiri bri with. Because i declare na ebu gay na gị na nwoke na bụ ibe abụ, a na-enye ndị gay akwụkwọ ọsịsọ karịa dị nke nwa na-achọ nwaanyị. Ụfọdụ bụ agreement emere eme, o nwere ike at a point onye gị na-eme ya ọgwaghị na ọkwa na-enye anya na aya ka nsokwa akwụkwọ ahụ. It's not between the deep blue sea na the devil. Ụfọdụ nechara anya sị ngwa debe ike akpọjaa ya ike. Iche na emecha taa n'obi elu. O jide gị n'ọrụ. From ndị anyị nabagokwa. Ebutazie ete na-asị esi nwaanyị ebere anụta na Nigeria. Ịma afụfụ nta ife ọnwụta akwụkwọ ahụ nji kpọgota gị abroad. Ịma na nwoke ibe m na-ala m before. A na-ekwu ekwu. Mana oru ha n'ebe ụmụ nwaanyị nọ. After everything I did for you. Nwoke akpọgotara gị abroad. Ịmụ ihe o mere wee nwe akwụkwọ o ji kpọgota gị ka ọ dịrị gị na mma. Ije ebe ahụ under 1 year 2 years iji bịa ịwaba n'anya. Mmadụ eji aga ozi iwezi feelings. Ndị ala anyị nwere n'ogbe. Gị na nwoke nọ mana gị na nwoke ọzọ na-akpa. Gị na nwoke nọ mana gị na nwoke ọzọ na-akpa. Okay, o nwere onye jụrụ ajụjụ. Ọ sị, but being back after being a gay, I hope that's what you are asking. Of course na. Some na-eme abụghị ọnụ na-atọ ha ụtọ. Ọkwa ị nọ full case PDD baby oil. Ụfọdụ bụ just ka o nwetagoro this na mechaa ọ drop all that life. Biri onwe ya normal life. Ọ ma na ọ ga-cost ya ife ka o nweta ife ọ ka dị obi mee ya once. Ụfọdụ nwere one guy in jam na Senegal. Mbọsị nda na Senegal. Ọ bụda dị ka o si na prison pụta. Na nke onye mbịalụ na Senegal. Ebe akwa ka the guy received ya. Onye a ama Senegal for one day mana ọ na-asụ French. Ọ na-asụ asụsụ ndị Senegal a. Ọ bụrụ na ihe ọ kụrụ n'ime prison bụ 10 years complete. Ọ bụkwa nke a na-agụdị at night. Nke ahụ plane touch in airport. Ebe a ka esi buru ya o jebe nga. Brazil ka o si. So onwe ebe ọ ma ebe a. Mbọsị a ka ọ je nga. Ihe niile abụ risk nwoke tekiri ka ọ wee bụrụ mmadụ. Ụfọdụ jiri ọga, ụfọdụ jiri ọkụọ. Ọ bụ ọkwa bute echi ọ na-akọ si onye nwanne ụwa gbagoro ofim bụ na ọgbagoro ofim were ya like that. Onwe ihe a na-abịa akọ. Ka ị wee bụrụ na the right ị ga-enwezi ijesi asịsị gide onye gị na ya mekọrọ ihe. Ịsịba ma nke ome ma nke omerọ ka ndị mmadụ wee sympathize ya with you. It doesn't make any sense. Who are these people? Hello. Hi. How are you? I'm good, and you? Good evening. God bless you. You're welcome. Love you. Thank you. Yes. Gospel preachers. Oh, sorry, I'm running a live program. All right. Okay. God bless you. Sanatan, yeah? Okay. Take care. Sure. All right. So, sorry about the interruption. I will only be a Safabo preachers and the Jehovah Witness. So Fabian at the wrong place, you know.
came to preach me at my workplace. Instead of them to be at their workplace now, they are walking up and down looking for whom to preach to. I wish them to the camera carefully. What are you preaching? You can't go and preach to those people to change from their wicked ways. Now I want to preach to. So back to what we're saying. As you got married, if I know one word of God, because this is the only thing that can save our girls. Kafa we unwe confidence when confidence about that nehi najebu no makale no ga jokali and if ni na bu I ga mbọ make sure na onye na abiakwute na win ru heart ya. You win to heart ya, that man will compromise a lot for you. Ebuna that mindset. Ebuna that nonsense mindset. When I be here, everything will just be about you. Sometimes it goes sour. I know the sour can last for 3 years. It can last for 4 years. Okay, na go Bible, we go to travails of Job. Do you know how many years Job no na afufa hono? Omaka just go the chapter go na. From that thing, ekwefu no mu ya ni na etipia. Omu ya ho overnight na. Esi no omu ya. Esi na no ewu ya na okuku ya livestock ya niile. Esi everywhere. To the point na mezi itazi oya. Oya ha bụ oya oyira 2 days. Ọ bụ oya oyira 6 months. If I need able travels or galo through a period of time. The wife ran out of patience to the point that the wife has no regards for the husband anymore. But okay, woke up with billionaire when everything life was good. But the man remained steadfast in Ihoma. Oh my God, one day no God Okujoro chie mo even also. Oh well, yeah, sometimes it's good, sometimes it's bad. Kedafia kwa Whitney Houston ko shu bedu shu bedu. Just go lyrics here. Sometimes we laugh, sometimes we cry, sometimes it's good, sometimes it's bad. Don't when they know dinner winye from their first day. After that marriage, 1 month later, will be problem. Some just no get in at the time. Mama yana agwe come or down. Oh my God! After that, he go for warrior. Abane bi oputa na chia dey fozi. Abane abia go amakwa na obia na. Ebesikwa. After the rain comes the sunshine. But now they go bind you together. Or oath that we live together. Nkendo kabu for better for worse. How we VGT here like that. But if it's for better, for good, for nka, each ake when anything bad, it's for no life, kano. Even you able to na senaka some ladies here. I pity you. One neighbor, my sister. Mama da agwa gị fa nnekwu ma na abro me a good brother. Ibe wute ego bụ na no de ka ran kwesịrị ka nje kwunyelu me. Oke ngị nwa kwunyelu akịta ka ebe that man stand na. Kedụ ebe ọkwụ na. Ka ebe Gloria dị na. August meeting no ga-eje muzikwu ya. Church ebe ahụ ọ na-akabu before ka eko si eji ya na. Ebe ọ bụla ọ na-eje ka anya na-ene ya. Age grade ahụ ọ nọ si na their WhatsApp group onwezi nke ọ ga na attend. Kedu ebe ịkwụ akwụna? Where do you stand? A stand is with ụmụ agbọghọbịa ka stand with ndị nne nwanyị. Where are you? Ọ bụ na Bible say where art thou, O ye daughter of ihe m gwara ya bụ na ifugokwa marriage nọ na ya wee tagide afọ wee taruo ya na 17. N'ihe ahụ na-atara afụfụ amachi ogo na mụ ya apụ na teba.
nwanne a no go live am. Iwe pụọ. Even in a na-agwa ụnụ bụkwanụ based on experience. Agwa m gị ihe transpire between mụ na my wife one day. Akpọrọ ya wee jụọ ya wee sị ya okwenwo some certain things iji iwe rapụ mmadụ before mana ị na-regret ya na ọ bụrụ na ịma na ịkarị ọsị m yes na ihe njiju ya bụ na amama onye nna gịnị ya na-ekwu okwu ma ya na mmadụ na-ekwu okwu ihe anọ taa na ọ bụrụ na ya nwa yotego if na me okwukwe esi abịa if na you enwekwa ihe ị ga-eme ọ na-afụ isi maka wee jụọ ya na ndị si ana omekwuru mụnwa o nwere ndị hapụchala ego m na South Africa ma cell phone complete cell phone rapụrụ ya onye ahụ maka adị m like argument kama ọ yenye nsogbu hapụrụ oge detin ama na ọ yenye nsogbu. Hello, can you hear me? Can you hear me? Hello? Hello? Yeah, can you call me back later? I'm in the middle of broadcast now. This is Ono Weibo. You can join me live on my channel, Ono Weibo TV, Ono Weibo Media. All right? I'm a neighbor. Yeah. So join us, huh? Join us. Nigeria, Asaba. After going to South, I know it's in South. I can make one program now. I'm live. Watch Yamas. Number Nyagaba. Check here on our WhatsApp. Yeah. Okay. Keep forget. Sure. Yeah, ciao. Sorry about that, please. As my but I cannot lie. Now, when you are getting married, you know about this thing with high hopes. Oh God, them man. It was a walk alone. You broke is your walk alone. Never only came on 10 girls. 10 of you were 10 different faith in each other. Some ganudi emunwa fiafar. Manaiba hana no, they will not judge you in Mutama because any life for that na omunne na mokwa. You need to read you biangly, Srokowa. You gotta go. Muna one day no get melo. If you na nke tol, na amu nke freely. You do operation amu. If you na nka na ya na dia cat and rat mgbe obuna. If no onye nke na dia burubu ego busasi ya nke me na di nke gebo. O we bụrụ nwanne gị aka dia ji ego ọ hozi nke nwa. Unu ncha niile nwere 10 different locks. 10 different faith. Ọ bụ ihe onye a ga-face ka ị ga-face. Mana ihe ekwughị ọnụ, ị ga-eburu cross nke gị. Ị ga-ebu your own cross. Solo wee tu ahụ si wee dị. Ị ga-atagide afọ dịka ihe ahụ na-atara afọ na-achọ ịma chụọ esi na iwe na-ewe. Ihe gịnị ka ị nọrọ di? Ọkwa ka ịmụta nwa. O nwere ebe a sign ya na iwu mekọtara nwoke anyị na-anụ taa na ọ ga-adị ndụ forever for you. Nwoke a nwere ike o nwee short life. O nwere ike o keep away from you. Ọ chaa ka ịmalụ na family ha na ha dị enwe long life. Amami na ghọta. O nwere ike ọ bụ na be ha na onye ọbụla ha na-anwụkarị at 60 something. Even na onye bụ okenye ha sef erubeghị 60 years na. All secret of the family ma ịmarọ. So if na nke ya ịnụta dị ịnụtagodi. Di ya nwere ike nwa at any time. Ikekwe ịmụ ọnụ ụmụ ịtọ ịnọ wee chọpụta. Ị na-60. Well, nsogbu adịrọ nke nwa ahụ naked. O mee ụmụ nwaanyị affect. Mana ịmago na ịmụ ọnụ ụmụ ebe
iya agbara na be ụmụazị ịmụtakwa. So you have to stay for your children. Ị na-ekpezi ekpere ka ụmụazị a hapụ ịga wee ndị agara ọ na-emeziva na-etonite ego pụta ọ bụrụ na they break the chain ka ama ka esi break ya and by then ọ dịzi alụghị inye advice fanwa ka ọ dịziri because ife ndị a nwere their own life ịghọtago ha nwa ka ọ dịziri asị ụmụ nwoke ọbụla ruru 35 years can decide for himself. ịgbakọkwuo mgbe nwa nwoke a ga-eji ru 35 years ọ bụrụ na ịdị 25 years wee mụọ ọnya ife a na-ekọ na 60 nwaanyị dị 60 years ana nwa gị ka nwekwuru another 25 iji wee rute 60 a mgbe ahụ ịchụbara 80 something ana nke nwaanyị ji ya ndụ nke gị n'aka ọ faith nke gị you have to accept it. enwere ga-epu elu n'ụwa ịnọ ọka ị ga-anọ ịgbadosi anya ike jebe mana nke ịnọ ekwughị n'ọnụ emena ka ị bụrụ subject of caricature. Ndị mmadụ a na-ekwu about you every day gị ka a na-ekwu ma ọ bụ a na-ekwu gị ihe dị mma eji n'aka gị gbuo onwe gị. problem ahụ ibu iji gbapụta na social media na-akọghị mmeni ibu ya problem nọdụ ike gbachite ụwa nkịtị na-emere onwe ya. enwere ike ọ bụrụ na ụmụazị ya mụrụ sef na this family ga-echange the story of this family forever. You don't know. enwere ike ọ bụrụ na akara aka iji sibe nna gị bịa na otigbuo na nke a otigbugo ihe dị adị already change everything. enwere ike ọ bụrụ na ihe niile produce na this family nọ nke nwa ga-shine brightest na akara aka iji bịa ụwa ebe na-emere akara aka gị ọ bụ akara aka dị gị akara aka nke iwu na akara aka nke gị ihe ahụ ka ibu wee bịa n'ezinụlọ a bịa gosizie ihe ọma si n'ezinụlọ gị nọọ ihe eji wee hapụ everywhere bata na family nna gị bịa kpọrọ gị ị bịazie ebe a nwa little challenge ị nwụrụ ị na-efe isi kpakakpaka onye gwara gị na ịpụta ebe a ebe ọzọ ị ga-eje na ihe afụkwa similar problem. ị nwere ike ije ebe a nke ya afụzi adị worse than nke a na di gị na-ala nwaanyị ọzọ n'ilo ka ị na-efe isi kpakakpaka. nke ọzọ a ga-abịa ịnụgụ nwere ike bụ the worst. nwere ike ọ bụzi ya nwaanyị bụ mkpịa nwere ike ọ bụrụ na nwoke ọzọ na-arịa na o nwere mmasị fọ n'ihe ọ na-eklem na oje ntụma na nwoke ọzọ ka ọ na-ara na ịmarọ one day nụ na alụsị na-esogharịkwa ya n'ozugbo mgbe o jiri ohi atụọ ya alụsị na enweghị ya anụ like this nye i break it down ịkwụrụ ọtọ taa ahụ ozugbo ọ bụla gwụgụ n'isi ịma ihe a na-akọrọ gị ebe ọ bụla efuru onwe gị n'ụwa nye Chukwu ekene were ya nọọ nke gị ụdị ihe a na gidie deal bezie with it ka ị esi ya deal with it were obi ọcha soro ụwa. ị nụrụ Ned ị na-agwa anyị nọ out of love ha mere ka anyị mara na out of love kwuo all sorts of nonsense. ọ ka mma ibe akwa na Lamborghini dara ya ọ na-aba akwa nke ya ngwa watch ya ka efu this girl jere na kamera gbaa kamera na-eme vidio na-ebe akwa. ihe na-atara anyị bụ ka ị convince ya kwa nwa bụ ndị anyị nwe social media as an actress that girl bụ nwanne m ugbo nọ n'obere akwa ahụ mee mistake delete the video megharịa ọya bụ ihe unu na-ada afụ onye bịa na megaghaga ọnụ ya bụrụzi ya ndị emotional beings onye a bụ actress ebe agha na obegidere akwa ahụ na vidio ọ na-eme na-ebezi akwa ahụ nọkata chọpụta na diti na ada rekọd sef ọkwa oge ebido n'isi ndị a niile ebu fake people dị ka ị na-eje si na ha bụrụ model ha ka ị na-eje ka ịmụta ihe n'aka ha nke pụta ichie ya queen a na-agwa ụnụ were nụ nwayọ na ụwa adịrọ like that na na-ezuzugharị. abụrụgo m a big brother abụ m uncle mmadụ so I will tell you the truth. ọ bụ ihe ọ bụla efere gbasie anyị na-eme social media ka ị wee dị popular millions na-efolo ihe niile a na-efolo kedu ihe na impact into them. ebe ị na-abịa abụọ ike ebe ị na-abịa enughi ala ebe ị na-abịa akọrọ bish
ụmụ nwoke na onwe ha ndị nke IPOB mụ na ha na-ese okwu maka agwara ha eziokwu anaghị akọ mana onye mechakwa ọ na-amakwa nke bụ eziokwu o si n'azụ kpọọ bụ na fon na dị sorry mụ forget ya datị ma mara gị ṅa ma mgbe ị bịa na-akparị nne gị na nna gị ihe niile ahụ gwakwa gị emechakwa fụkwa n'eziokwu igosi ya anyị afụgo onwe anyị n'ime Naijiria fụ ọnọdụ anyị nọ n'ime anyị ama egbu onwe anyị o nwere ife a na-akpọ self destruct anyị ama eme ya because of etu ọ dị mmamsi ụlọ m ọkụ maka na oke gbaba n'ime ya no ways ihe ọbụla m na-achụ n'ụwa m ga-eji nwayọ na-achụ ya nchụọ ya n'ike na n'ike gidigidi enwe ebe eji eje ịkwụla ọtọ gwujie ji ị ga-esekpukwa ana wee bupụta ya ichefuo na after show na casting na-ezo emesigo show kwa casting ka nọ n'elu ya na after show niile ahụ kwa casting dị na-agwa gị na after show na casting na iche na egwuregwu ya ka ị na-afụ kịta abụ m okenye I will speak to you like okenye ya hapụ niile na anya ndị gị young n'anya the spirit in me abụrụ spirit ụmụazị. My obligation is to tell you the fact and the truth. You should ewepụ the truth from the fact. O nwere ife ọ ga-enye gị onye gị n'owu Igbo. Maybe. I hope na na-amụta ife. Agwa m na every event, every incident, all these things na-eme ọ na-abụ ọ na-eme ka anyị wee mụta ife. Ihe ọbụla si n'ọnụ Regina Daniels pụta abụghị ife ị gara ege ka Ned wee bụrụ ajọ mmadụ. Ị na-agwa m na Ned ọ bụrụ ụdị mmadụ a ka ọ bụ wee nụba the girl. Ned cannot change because of this girl. Ned abụrụghị ihe ọ bụ before mụra this girl. So ị na-anya na testimony of that man, ị ga-aghọta na Ned bụ a very stubborn person from time. Ọ bụ na a greedy person, ọ dịgo greedy from time. From 1999 na nwoke anya bere reference 99 to mgbe o ji wee mata Regina wee mee ka ọnụ bịa. Ihe ahụ ọ bụkwa ka ọ bụ bụrụkwa ya ruo taa. So for nge nwee fụchi ihe ndị a niile si ka ijebe. O nwere ọzọ ime respect. O ihe a ka ị na-ewere. O tigodu gị ihe nye gị 10 million. Ọ ka mma even ndị niile na-eme ka ha sympathize with you. Ha fụ opportunity ịnụ onye a. Nya tibeghị ihe na-eti ma ha bagodu plan for the very first time. A ga-eje were ya. So gị bụ Regina Daniels ịnụba na ndụ gị n'ọnụ m na the rich also cry. Ikekwe watch her the program. The rich also cry. Nke ị na-ebe bụ small to ndị nụtụrụ ogbenye. Ndị nụtụrụ ogbenye sef aka ọlụ nke ha na-agabi nke gị fụrụ ọgwụ ṅụọ. Enwe ndị a na-agbajuburu ọbara kaikai na-etikwa ihe n'enu ya. Ihe na-edi. Na bụ nke gị na-etiri gị ihe ka ị na-abịa aṅa ị na-anụzi. Pụta na kran gị na-eche gị bịa ka ichie gị queen. Nke na ichiri echi n'ike ya bụ na anyị amazi ebe akwa ifuru ya na China ụbọchị ọ na-amachagharị. O chere na advat bụ sịsọ mgbe eji mee mkpọtụ ọkpa dịka ọkpa ma ka eji eme ya nzu ike queen nke eme na expire. I need renew tenọ nke ya gwụna. Anyị anọkarị 4 years. Ọkwa 4 years ya dị ya. Ọ ya bịa rituo I need renew one. Efu ana Soludo chiri 4 years. Tam nke ya gwụ anyị negotiate before asịkwa ya ngwa jeje top. Nyanwa need kwuru calm down ọ bịakwa. A na-enwego strong contender, a younger queen. Ka ji ụmụ ebuo nke ya nwa be nọ. So tam nke ya gaa na ọ chọkwa ọ bịa contest ya mana ọ ya anata ọ ya anọ na China na contest. Ọ ga-abịa nata ọ bịa fụrụ ndị ọ na-achị ka ya nọ na China na-eme campaign. Ị ya abịa na rute opposition nọ isi mmiri ijele nọ ebe a ihe APC nọ apụga nọ ke ndị nke ọzọ ka afa ndị nke Peter Obi ha ka ya na-akpọzi ya
ADC so Queen Kenabo Queen Me Kabo Queen Gina so Queen Gina ka na ha ma achọ ịkpọpụta yotago Queen Gina ka na-achọ na mandate ya ka nọ after all dia bụ millionaire ka billionaire nke go bụ ke na-eme film ka nwa bụ politician politician ka anyị ga-eso maka at least ya nwa ka jigodo ezigbo contact dị fresh ị na-anya fụ na mgbe Natasha Queen nke a abụba Queen no ịmago Senator Natasha ị na-anya fụ na o nwere many people follow ya so tu onye nke anọ ka ọ pụta kịta anyị nwa bụ followers ebe a ka anyị ka nọ na so onye ọbụla akwadobe ka anyị chie ya ka anyị fụkwanụ ka ọchịchị ya ga-adị ọbịa ndị emie ndị ọzọ nọ ọbịa kwu mmemme ndị ọzọ ọ bụrụ m esteti ma ọbịa market alụ m n'ọva nchaba ibe a na-eme ike nja market adịrọ nke nwa na-eme ka a na-eme ịbịa egolo ana bịa nọ ha ma dike esteti bịa ka nye ga bịa goro bịama na ụyọ man bịama ọ bụrụ 1 plot bụrụ 2 5 10 20 bịa ka igoro 2.5 million agala ahụ m ọnụ ele m ọfụma 2.5 ịbịa from Naija eruo mbọchị ụka mmebelu ga ezigbo ego massive discount anọ m promo na akwụkwọ Igbo Oshimili North Local Government Headquarters ebe ahụ ọ dị Asaba Capital Territory ihe mekiri up Asaba Capital Territory bụ Asaba ya gee ntị Ọkpanam Ugbo Road n'ime Ọkpanam akwụkwọ Igbo Izela Asaba Igbuzọ na ebe kwa Oko yes okirikiri ya niile oya mekiri up the capital territory. Thank you. So ọbụla now ị na-anya na life ndị mama anyị fa no today their pride na villages a na-anụ fa bụ anyị nwafa amụtasị ịghọtago anyị nwa bụ pride of our mothers because na ma anyị nwere ndidi. Some of our mothers enwe ebe ha na-alahụ before ka ọ na-efuru ya efu nwaanyị ya na di ya mmiri magidere ha na ụmụ ha mechaziri pụta wee rụọ ọrụ ha ụlọ efuru ya ọkwachi ịgbapụ ụlọ kịta ị na-eje ebe a kpope ọnụ rie rice ṅụọ mmanya taa anụ jee nọ na VIP ị na-eje ebe azara aza. You must story of that family ịbara sọmbụ na be mmadụ kafa akwanyelụ the woman nwe ndidi nagide di ya ọpọ n'ebe a nọkwa di ya na-etikwu ya ihe n'enu ya onwe ndidi mara na ọsọ a na-agba na onye nwelu ntachi obi onye nwelu ndidi n'ọsọ a gbagide ya ruo na ending ya na onye ahụ ka a na crown. So many of those our mothers God bịago crown ha nature crown ha God of marriage mesizi crown ha today nye ha glory ha completely which nobody can take away from them. Ịbịazie kịta agbapụrụ ha mmiri madam anọrọzi mama anọrọzie n'ụlọ achịrị maid chee ya gbapụrụ ya mmiri ya lebezie mmiri ụmụazị a na-agbara mmiri ka ọ wee bụrụ na o nwere ihe ọ na-ele ha si ya emere anything n'obiri kịta efu ya na France nke ọzọ na-esi ya efu ya na America ị na-anụzi nke ahụ na ụmụ ya nọsizi obodo oyibo ofu buru ụzọ pụọ kpọpụsịa ndị ọzọ ịpụtazie ndị taa unu enu okwu ebe unu enu okwu ebe unu enu okwu ebe ụbọchị ofu ka hapụrụ n'ime ha mmemme akwamozu ya 1 full week abụrụ be ndị braba nwaanyị a bụ ndidi ka o nwere ọ nụrụ di into a poor family mana ọ fụrụ ndị ji ego kọpụ ị na-anya fụ na ndị otu ya nụchara ndị ji ego ụfọdụ anwụọna resins mana o folo etuchi ya si wee deli ya folo onye rapụ ịdị echesi cloud ndị na-eje ebe a zara aza o jiri ebe a bido na scratch taa fusoro di ya taa akị mmiri ama ya anwụ acha ya
ọ na-eje n'ugbo na-apụta ihe dị iche iche a na-eme, ọ naghị ahụ ụfọdụ ego eji aṅụ ọgwụ, bọtụ ụfọdụ onye nọ from morning till night afọ ihe eriri, kama o ya eri ọsị ụmụazị arigodu oburu ọnụ ụmụazị a rie. Ụmụazị na-eyi pachipach eje akwụkwọ, nwaanyị aka obi jee gote akwa kredit, echi ọba ya ọhịa jee na-achọ nkụ oyi egbute ka ọ bịa lee m, ya bụrụ na akwụrụ ụgwọ. Ụfọdụ ka a na-edisgrace n'ilo, nwaanyị nye m ego m narịa ihe o bu n'aka n'ọkwụghị ụgwọ a adị ụmụ nwaanyị tọị n'ọgbakọ na-ayọ. Ọ tagidere afọ apịchagide ụmụazị apịchagide, at same time ọ makwa na di ya ka na-akwụgharị ejikwago ego nwa ọbụla onwe ojebe akwụna, ọ na-afụ ihe niile na ọ gbachite nkịtị. Nwaanyị chọrọ ka ya establish ya onwe ya. Stop because of this man. The most important thing bụ Chukwu mepee akpa nwa gị ka ịmụta nwe ịbụa ịtọ ịnọ. Ị mara na your journey of life has just begun. Your mother, your father cannot live that life for you. Ha nwa na-ebi nke ha bịa go ụwa, enwe your own life to live. Ebe ka Chukwu debere, make it work. If it's not working, try and make it work. Continue trying. Try and make 50 cents. Get rich or die trying. Ụdị anya da bụ na ntị. Rich abọsịsị ikpe ego, onye nwere mmadụ ka onye nwere ego. So mmadụ ị ga-eme produce your own children na be di ya, iwe mụta ịtọ mụta ịnọ, iwe gbagha aha jewara maka na digu jeje fekọta nwaanyị ọzọ, ịgbakwa ihe ka a na-achọ ifepụ na na-eme abuse. I tiri ihe. How many years ka ị nọgoro na marriage ya? Mgbe ị na-anụ nwoke ịma anụ ọka na nka, ịma anụ old man, love blindere, ọ bụ ego a ka ị na-ada afụzi kịta. Ego a blindere gị mgba, love ahụ blindere ịda afụzi love ahụ kwa ya. Ghọrịba na onwe unu na-agwa n'onwe unu eziokwu. Ndị ebere na-eme bụ ndị ka ya na-eprezi unu, na-esogharị unu wee mee maka unu nwa na-eme mistakes instead of focusing. Ma na marriage abụrụkwa bed of roses. Ị ga-atarịrị afọ na marriage. It will never be sweet. No matter ka onye a si bụ ezigbo mmadụ, ọ ga-enwe ebe oyi si na-apịa gị ịtarị. Ị abụ life. Even no matter ka isi wee gụọ akwụkwọ ebe accountant, emere nke a na school, mee nke ibidokwa business, onwe mgbe oyi eruo business a achịgharịba gị pịaba gị ịtarị. Ị na-ajụ onwe management ka ịmazi gị nwa mere business administration ka ị mechara ọbụ onye ọbụla mere business administration dị successful. It doesn't guarantee. Ọbịa go, that's why if na illiterate ji ego, onye graduate eji ego. Ọ ka life, individual, ihe niile ị na-eme bụ ka o nyere gị aka to strengthen your path to glory. Ọ bụ ọnụ guarantee. If ị ga-eji enwe ife a na-akpọ endurance, you need ya, without which you are not going anywhere. Ada akụziri side ahụ. Yes, I'm a business administration and it's helping a lot today. On the help, you are ya ka iji weje go ya ka ọ help ọgụ. Mana ọ bụ anọ guarantee na onye mere business administration ga-adịrị successful. Enwe ndị mechalian, you get to a point, he bido nwebekwa crisis in their endeavors, in their fields. Ọ bụ onye ọbụla bụ rich man taa ga-maintain that wealth ruo echi. O nwere ndị na-anọ on the process ọ gasasịa one problem or the other. O sigo n'aka gọọmenti, o sigo one policy emere na act ma ọkwa na one or two ga-eme ihe niile akụọ n'ala. Ọ bụ anyway, ọ dịgonu ka ọ ga-adị ya, mana onye nna agwa okwu ma ya nna agwa ya, ndị mmadụ na-ege fa na-aghọta na ihe ọbụla dị n'ụwa enwere ups and downs. O nwere ndị bịara ụwa from their early stage, ha enweta onwe ha n'enu ebe a, ọ na-atọfa, a na-agba oke moto, kwakwakwa ọrụ ọnụ ụlọ, kwakwakwa ọnụ ọna nwaanyị, ọ na-atọ, ọ na-aga ịnọrọ ebe ị nọ na ị na-ene onye ahụ anya were ya na-akọmpe onwe zuzube. O nwere mgbe o ya eruo onye ahụ kwa etie, ị na-ajụ gịnị mezi, efu gị nwa na-ejiri oyi nọkatakwazie ọtọnụ bragụ tọnụ bragụ, ịkwụrụkwa.
ụfọdụ nọ 40 something wee bido kpataba ego, mana onwe ndị nọ na 20 something wee nwebe ego. Kedu afa this man? Bolingo ka nna anụ na ọ gbagodoro first 504 ya at the age of 20, ana mgbe ahụ ihe a na-anya bụkwa tia rọba mint. Onye a na-akọ maka ya sị na ya na-akpọ dị moto ga abụ opi achala. So onye dị 20 years goro mint moto na-ewi mgbe ọnọdụ ka mmadụ ije kịta jee tọlụ nnọọ GLE mint at the age of 20. Mgbe ahụ o yi ego moto ahụ, some people ga na-ene anya somehow na-ajụ chi ya why kwan, like ndị na-eblame mpafa ga-eme na ọkpata ego mgbe ụmụ ọgbọ ya na-akpata. Na onye a na-ekwugheri ya afọ anụ onwuro ndị bụ seti mpa ha na-amụta nwụrụ nwa sef. So onye ga-eje jụọ ya ga-eme na ịmụta n'iya nwa. Onye ọbụla nwere akara aka o ji bịa ụwa mebe nke gị, ihe ọbụla ụwa nke gị butere gị, make peace with it, werezie nwayọ dozibie na-edozie ka at the end of the day, maka o nwere ihe ya etinyenụ. Ị ga-plant before you reap. Plant godu before you reap. Work on this marriage. Ị na-eme ọ na-aghasa na-eme. Iluzu redio nwana iluzu TV ka idozie ya nke ya iwerezi iwechikọrọ ihe dị na-awe ya gwọ ọ ka esi eme ya. Ị ga-eji nwayọ na-eme until ị nweta ya. Afụgo m onye agbara 4-0 agbago Liverpool 4-0 na Champions League, ha megidere sakpọ ya gbọọ nna ọ na-awọchiri ọ bụ ịwọchiri fụba bọọlụ agbara mmadụ 4-0 ọ sachaa ya win kwe the match. O nwere ọ ga-abụrụ mgbe agbara ya 4-0 lose hope, ejego match back then na under first half ka apịagodo anyị 3-0 as a forward a na-achọ ka pass ya bọọlụ anọzibe mụ wesi anyị sigo ebe ahụ pụọ saa ma na-agbazi nke coach arasị mewe n'iwe mụ jebe mụba idea abra otu o si ele m mgbe ọ na-ele nwawawa no emerikwara na that match, mana we came back at least 3-2 which enwere ike ọ bụ na m ewu iwe na mụ ji obi ma anyị nwere ike iwin that match. Amami wọta safugo m onye nọ 3 goals down first half, apụta second half ọsagide bọọlụ asa kpọọ ọnya win. Ọ ndidi ka o nwe ndidi. Ọ ife eji ama a good coach. Oke na ọrụ ya bụ inyego that confidence, gwa gị na onwero na gị puchube. So as a good mother, ịfụ na nwa gị na-enwe crisis in her marriage, you don't go and join your daughter ka ịkọba di ọnụ. Emechazie echi ihe dị mma, kedu ihu ị ga-eji gaa abụ ọgọ, kedu iru nwa gị ga-eji wee nọrọ na this family after ka o ji ga ọnụ batch ya. Ese a na-edozi. The greatest love na-abịa from greatest enemies. Adị mma dịka ọ na-ama esekwa dịka ọ na-aga edozi. Emesịkwa a ga-edozi. Onye ọbụla nwe mgbe oge elu, onye ọbụla n'onwe ya malụ na ebe nsi nwe fault. Or a court to sit down on their excesses and meet to halfway, because so many ladies bụ divorcees today, every day of their life and I regret. If I go where they got it all wrong, nwere ike bụ niile ya ka o ji gwagide onye okwu luzie to the point na nna o nwezi a na-akpọ no mekwantansi ya emekwata muzi ya. Sorry ka mgba esi so nne mmadụ is expected to be a mother. Ị ga-abụ mother to that family a na-anụ nwa gị na ha nwa ọ ga na-agụ ha agụụ ka afọ gị. Okwu nkịtị gwa ha, o nwere okwu ị ga-agwa nwa anụnwa ochie echiche ọfụma, iwuru onwe gị na-enye reference, mana whereby na ịbụrụ a good mother, you know with your husband
gịnị ka ị mere expect ka nwa gị jee mee ebe ka ị chọ ka nwa gị so wee mụta how to be a good wife. Nke nwa na-agbakwa ka ị gbapụ na be di gị kịta ka ihe ya akọrọ ụmụ gị echi how to make a good wife. Nwa gị amecha nụọ di, how do you cancel them? You be a good wife. Where is your husband? Oh ya nwanne m nekwa ka ewere ya, nekwa ka ewetara ya. Imagine nne nwunye gị si nwunye gị ya rapụ because they na-akụzi nkụzi na village. Ha ncha bụ those things. Today not England. Good. Etu a ka ha si puchuru ụmụ ha, puchube ụmụazị emesi ajọ mistake ha na regret sizi today. A lot of single mothers now regret. Open farmer, if a farmer today, can limit things differently. Onwe nwoke na-anọkata ọ na-eko eko ọgbakọcha ụwa ya bụ onwe nwoke ya bụ ọgbakọcha assimilate ịmago ọkamọda nwo nke bụ na ome mgbe ihe na-agụ ya bụ nna eke agbafuo mgbafu bi ya na-agụ ya. Nwoke nwere ike nọkata omi ya na 4 years you never see am. Nwoke ọ na-eju isi mgbe ahụ a na-agbakasị iruo ya akasị bịa na-agụ ya bụ ebe oyi ebupụ iwe ọkụ ọgụ ihe. Ma ọ bụ na-ebo nwaanyị ma ihe ịchọpụta na di gị na-abụ mgbe ọbụla ọ nọ under stress na ọ na-anụkarị ọgụ. Ifu na di gị batara today akwa ya dọkasị ọ bụrụ na ọ nụrụ ọgụ. Ịmago na di gị nwere anger issue. Ịmago na di gị enwe that thing to compound stress. Ọ ma how to manage stress. So enyemaka ị ga-emeri ya bụ mgbe ọbụla ihe ahụ nọ na ị na-agụ ya okwu kama ọ bụrụ ayịyọ ị na-ayị ya. Ị kwesịrị ịbụ that person bụ na mgbe ọbụla iwe na-ewego ndị mmadụ si jee kpọọ nwunye ya, jekwanụ kpọọ nwunye ya ka ọ bụrụ na ọngịnwa bụ onye bụ na ọfụ ọjụọ oyi ozugbo. Ọ ya bụ ihe ị ga-amụta. Ịmụta ha anya ihe ma na ị ga-enwetenwu mmadụ ejiwu ga-atọ ụtọ because o nwere ka ọ dị na di gị na-anụ ọgụ. Ọma na ya abụrụgo okenye, ọma na ya abụrụgo a married man. One day ọ ga-emebe agba ya ụkwụ na-amụ nwụọ eburu ewido. Ụmụ ga-eto without their father. Ihe sọrọ their stepfather try ya, you can never be like their papa. So save your children from shame. Kafato under their father. O nwere ihe papa na-agwa ụmụ ya. O nwere ulu papa na-abala ụmụ ya. Ekwena ka nwoke ka je nwufuo mụọ the 10 ya bụrụ afụfụ ịta. Ị ga-ebu this cross. You must walk through. Bible can na-agụ mgbe ọsị when you pass through the waters, they will not overflow you. When you go through the fire, they will neither burn you, neither will the flame scorch you. I will be there with you. Ogosi, mgbe ahụ na-ede ya, ihe ọ na-ede bụ when. From if bụ when. It shows that in this life, you must at that point go through fire. So fire nke nwoke ga-abụ fire nke nwaanyị ya ga. Fire nke nwoke nwere ike bụ na finance. Fire nke nwaanyị nwere ike bụ na this marriage. A gara eti gị ihe. A ga na-akọ gị ọnụ. Nwere ike sị na family be nna gị a na-erigodu nri ebe a. Ọkwa ya bụ na ị na-eri nri n'ụwa. Ya o were na-eyi akwa. Ọkwa ya bụ na na-eyi akwa. Esi nọ ya ka o ji bụrụ odogwu. N'ọnya igwe ị na-eto ya egbe na nwa ugo. Igote obi ya bịa at a point ọ kwụsị ide ekwu okwu ahụ, o mechaa regret ihe okwu. Ịfụ na iwin go that side. Ị nwere ọrụ, onye ọbụla nwere ọrụ. Anọ nwere ife iji bụrụ nwaanyị. You cannot flare up as a man. Ọ nwoke ya na-flare up because of etu esi wee alụ nwoke. Nke nwe alụ agha etu esi rụ ya. Learn to be a woman. Learn to be submissive and be under a man. Mgbe ụfọdụ ilegha anya ekwe ya ka eji akụ gị ihe. Ilegha anya ekwe ya ka iji enwe problem. Ya ka iji wee nọrọ today bụrụ a single mom. Ịgbapụtara who is getting married to you na ị na-agbakọ age efu na menopause na-akụzi aka n'ọnụ ụzọ. Today na regret na ọ bụ na ihe ịma. Okay, now ịma all these things, are you willing to change? If onye nke a na face baka you cannot join the blow voice ka agba ya say look you are going the wrong path. Nekwa m anya I made that mistake and I regret my mistakes. If I was given a chance again,
I will do something better. No, ụfọdụ join oziri ka ọ wee bụrụ na ha stand alone ka apụta na-eche ya queen akwụrụ ebe a. Kedu ihe na-atọ gị ụtọ? Men are this, men are that. Ichefuo na that evil man can become a saint tomorrow. Ihe na-eme with time. Etu nwoke ọbụla si handle issues abụrụ etu onye nke ọzọ si handle. O nwere nwoke na-agba n'ilo, ya onweghị ya agwụ ya na-ege. O nwere time oge elue, ọnwa ya ga-agwụ ya chịbata ọpa n'ụlọ. Ike gwụ ya na o chenjie. Ọfụzia nwaanyị a na-asụ ya oyi. Ọ tụgharịa wee malụ na ya hapụrụ family ya for long. Ifu the love a return ha, he preach the preach. Onye ga-echegharị ibe na-ebu Bible akwụgharị cannot change them. Life na onwe ya ga-echenji ya, uru ha na time ya, time a ruo cotton a ga-etiwa. Mama ntị ọ dịkwa ndị nna gwa okwu sef. Time ya lue nwoke a na-abụ ụgbọ ọbụla nke ịfụba nwaanyị na-eje na baji ekuru di ya kunata ya ma na ịfụba ya na Lagos na Mukoko ebe mbi mgbe a in the 90s enwe one man anyị na-ebi na ya nwunye ya na-eje na baji ekunata ya ba abụkwa ebe a na-ele nkwụ ọcha tombo ebe a na-aṅụ tombo ebrukutu mpami nwoke a eje ebe a ọ na-anata ọrụ ebe a ka ọ na-end ọ ya agụgide tombo onye ọbụla anasa odi na n'enu ebe a eje kpọọ nwunye ya bịa na ha na-achọ mmechi nwaanyị ejeje kuru di ya ebe laịfụ nke ya bugara ya onye kunata di ya mana o nwere oge o ruru ọ bụ mmadụ gwa nwoke ejezi n'ebe ahụ. O nwere time eruo, o nwere mgbe o ruru nwoke a were nwayọọ chenjie kwụsị ide eje ya chịba ọkpa n'ụlọ zuo ike. O nwere nwaanyị ọ ga-abụ ọ bụrụ nyanwa ga-eji kunata di ya nke gịnị street niile amara ya. Mana o nwere mgbe bụ na o ruo ọsọ di ya ya sị nne ka akwapụ n'ogbe a ọ mana ya kastigo o jee mekibe plan ma ego di ya n'aka o jee chọta ụlọ another side ebe a na-amara ụlọ ọ na-ewere nwayọọ gafee side a ihe ochie niile agabiga unu ebidokwa a new life. Ihe ọbụla nwere time and every problem nwere expiry date. So problem ị nwere na your marriage na buru n'obi na with time it will expire and unu ebidokwa another chapter. Agwọ nwere time ọ na-eru ochedi ya wepụ awụrụ ochie nwetakwa nke ọfụ and life goes on. Ego nwere mgbe ọ na-eru hapụ ọbụla na mountain general ọ ya emegidekwa kujipụ ọnụ ya nke ọfọ epupụta wee nwekwa ike feed. Enwe different stages in life. Ejena were etu o si agala onye a na compare onwe. Stop comparing, focus on your life. Ọ dị njọ ọ ga-emesi adị mma. Egbu na onwe gị destroy na your future ma destroy your future of your children. Ebe ị na-ege ndị mmadụ ntị, ebe ị na-eme ka ị please your mother, ka ị please your parents, you forget ya na inwe life. Build this life with this man. Build your life around your husband. Ọ ga-abara gị uru. Ọ ga-abara gị uru. Ihe niile abụ ihe ya jee nọ n'ụlọ ụka nke a na-agwa gị ebe a na ana m agwa gị ya as a father, na-agwa gị ya as a married man, na-agwa gị ya as a young in old body. Ebe na ọkụkọ ịkụchụa m enwere ike di gị akụba half ihe nkụrụ. My virgin eluzu my virgin to achawo. Onye a na-agwa gị okwu a nwaanyị izi nra n'ụwa ma aba achawo. Jụọ m ego na m kwụrụ ya. Ihe m kwụrụ ya bụ 1 naira. Ị na-anụ ya na-agwa gị ego m kwụrụ achawo nlara the first time was 1 naira. Mkpọrọ gị date nra achawo the first time ị ga-eti mkpu. And it was one of my sister. Achawo ka bụkwa hook up achawo ka na-eje ebe ha anyị dị tọwe
Can I sit down? Can I sit down? Sit down. I said, no, move hotel. Sit down now. We see it. Yes, mama, we go there money. The one manya go money. Say me Diego. I know. Obido re are bam na. E ma go we fa. E ji mo ba aka. Oje jire hotel e ngum. Ala ndotu m abacha na room. Ịmana mgbe a na-ekoyi na ntu etu a ka anyị si wee jee peri ahụ. So ihe nji wee na-agwa gị abụ ka ị malụ na m akụgo. So enwere ike dig sef akụba half ihe nkụrụ. I'm talking to you based on experience. Akụọna m ụwa lie life n'ọnụ. Ihe ọbụla a na-akụ asị okorobịa akụọna nya. Onwe afụba m big hotel nwa m ejebe apart from ndị a na-alụsịzi ọfụ a. Mkpọsị alụghị ebe m bicha na Lagos ahụ. Ịma na m ebiena na the big areas. Ebikwere na Mendel, Maryland. Ọkwa ịma ebe bụ Maryland. Ebiri na Maryland. Ebiena na Lawansin. And Lawansin, ịma na Lawansin na họteelụ juru ebe niile. Ighọtago. Ebiri na ife a na-akpọ ya Onikwede side Babalola. Ebiri m dia. Ebiena before then ebiri m ogologo that ịgasị oju elegba na-aga Lawansin n'ụzọ a onwe ya ka ya na-akpọzi ebe m bikwuru ebe a. Etoro m na Amukoko na Mosafejo. Ana onye ọbụla biri Amukoko si na ọmụ ebe bụ Safejo ịma na mba na Safejo a họteelụ na-abọkwugodo ebe a. Ofu bụ 2 story nke ọzọ bụ nke a na-emecha nke ụlọ a na-agba ọkụ. Anyị efesi ebe a. Oge anyị na-enwe oyi nwaanyị onye bụ godo achawo ọ bụrụ oyi gị nwaanyị ị na-egoro ya provisions. Oge anyị na-eje teri na Adeniro Ogusanya that UTC club a dị ebe a. Anyị gbara ya gbaa anya ọfụma mgbe Optimum pụtara na-ewi ma dọba. Anyị kụrụ na Lagos kụọ live. Evuru mgbe achawo gbara 2 naira iji 2 naira la achawo anyị mere protest. Why ga-eji wee were 2 naira na ala achawo anyị ji 1 naira ala ebe increase to 150. Anyị na-enu 150 ebe achawo 2 naira maka gịnị? So ị na-efi na-ekụọ na life ọ ga-anyị kụrụ life akụọ na m kụtụ ọfụma. Ọnịcha ado ka ị na-ekwuzi Ọnịcha ebe ị ma na life ugwụsịrị. So I don't do all those things. Fucha ya today na agwago okwu. I'm telling you things based on experience. Na ebro no my sister. You know channel this man will make this marriage work. Say. Oh nge nwa. Marriage obu na efu nke nnegu work ro bu nnegu bu no work ro bro papa. It's not been increased to 500. You know kufa adu agwago 2 naira. Adu ba say 5 naira. Nke nje ekwu 50 naira. Ị na-ekwuzi mgbe o ruru 100, 200. Anyị bidoro mgbe achawo okwu na 1 naira. Magwa ya bụ 1 naira. 1 naira. Nya, iweta 10 kobo, wetegide ya 10 kobo, 10 kobo, 10 kobo, weta ya 10, ọ bụrụ 1 naira. Mgbe anyị na-eri nri, plate nri bụ 1 naira. Na Lagos. Emecha nri agba 150 to 2 naira, 3 naira. Oge a na-agwa gị ka hookup bịa na-ebido too small n'iru oju elegbe o nwee ebe a na-akpọ anyị lara bụ the main street ebe ya afụ achawo mgbe a. Ebe ọzọ bụ na Jegule enwe ebe a na-akpọ Good Evening Street. Good Evening ibe a na-agwa gị na ndị ihe a na-akpọ nachiga back to 91, 92, 93, 94 ka efu mgbe nwoke ji wee mebe ihe. So all these years of experience can na agwa gị today na-ekwu iche na egwuregwu and that's the only place, that's the only way it can work for you. Eje na m ikpe alamautu di na nwunye ekpe na m ikpe dị iche iche in my life. Abụgo chairman of many organizations ma ndị ji aka m found. Enwe ndị na-eme corporate friends mụnwa fọmụrụ corporate friends club Lagos, register ya 1998 corporate friends club asọrọ ngekwute na-ekwute na Lagos. Ọ bụkwa international no corporate friends club Lagos. Na me be the first chairman.
members m na-anụsịkwa nwaanyị anyị na-ekpe ikpe ebekwa mbịakwa mkpe ikpe nkịtị mkpe sisi ikpe nkịtị mkpegoro na the club sef the team ha love am so much na mgbe ha hapụrụ Lagos ha nwa na-asị m amara ihe ọ ya cost na ha ga-akwụ ya ma nna chigata Lagos sfa mbara achọzi ị nọ once you really chọrọ izu buli ikuku ya that's it breeze. Thank you. Serious rain 914 so serious rain 914. See that they carry my bill. Hey. You see there? Yeah. I see the thank you. Sorry, na military is so ikuku ya dị too much. Kama ya kwa to stream my sample. Ụmụ mane queen. So one them ife na-agba gị bụ time ịkụ life ruo ịkụọ life o ịkụcha life ịka mụọ down ife onye ụwa ka na-efe isi kpakakpaka ife ihe mere ebe ịka m down gwa ya nke bụ eziokwu. I'm not chasing cloud. Na-agwa gị na for your marriage to work nwaanyị ga-eput riri 70%. Ị ga-etiriri 70% because that house sison gị nwa bụ onye mma ebe ihe niile dị n'ụlọ ahụ dị. O siri ike fu a married man mmasị ebe ihe ya dị na that house obi. Okay, call back. Mma follow my number. You chat me on WhatsApp. Mma follow my number. You chat me on WhatsApp. (0816). Oh, your number. Where the number now? 0816 778 7008. Get repeat here. 0816 778 7008. Any man or bone married man no say na amacha bi here niile dị n'ụlọ ahụ o siri ike for such man. Man or the woman. Thank you, ancient and modern. That's my number. Mana nke nwaanyị ahụ ma ebe ihe niile dị. Nwaanyị abụ enwere ike ịgwa gị ego ọ sụtagoro n'akwa gị ma gị nwee mara ya. So na marriage gara bụ na nwaanyị a na ọ gara ọ bụ nwaanyị a. So nwaanyị ọ bụ na ị chọrọ ka marriage alụ ọrụ na you go do am. Na you hapụ ụmụ nwaanyị ibe gị ndị na-enye gị advice. The best advice bụ nke inyere onwe gị. Follow the steps of your mom. Ọ bụ na mmadụ nọnwụrụ na be di ya. Na mmadụ bụ onye ga-agwa nwuru ihe dị na di. Anọ ito under them. O nwere ihe ya afụgasị ụbọchị a na-aba mba etu o si end na etu esi wee mee ya. Some of you, pride cannot let you bring yourself down. Okay, no under the man. Even to say sorry, Fialogaro. And you're expecting that marriage to work. You fail the first one, the second one, you must surely fail. Mobu nature, illusion by well marry here. Human posterity will judge you because he paint to go this man to the eyes of the public. Now the man born your job and cab. He may just say the other one, Angel. If you that and keys, come, you might choose the cable button and kakama call on a manage base here. In our manage is a coya bracebo madam and cane, man. Deep down in your heart, you know fully well that they fuck up seriously. I was weekend can rocket herself. Abani ekpe aka injinia da arụ ọrụ mana ọ na-enye gị ego o detigi ihe is a good man ma ọ da ala nwụghị ọtụ ahụ na ka dị 32 years so i wee check how many years for ihe a ka ị ga-anọ
na be digo ịnụrụ di ga ada ala nwu oyejebe gba n'ilo ị ga-eje gba n'ilo efuru ebe ụwa gbanyere naghị anọda fim kịta ọ gbanyere naghị anọda fim ihe ejekwa ịkọrọ ndị mmadụ na dị mana enwere ike nke izi nụrụ ọ na-azọ gị egwu ọfụma ọ labaghị lasịa ga arụ elu oge ana ị na-agbagharị Alfred Nesta nwanne m sabulia ụwa anyị nọ n'ime ụwa dị ogbu enwere ike ịnụba okwu a nkwu kịta ndị kụrụ egwu bifo ya na-anụ n'ọnụ Ọsadebe ha ma ya sịghị na ụwa dị ogbu ụwa dị unpredictable all the very large at the same time all the so deep all the very complex. It works in diverse ways. The way it works for me is not the way it works for the other person. Because I will akalaka dị iche iche with different understanding, and I may follow life with different approach. You got to go. So, all right. Let me open up for you. You can call in now and make your contributions. Even though I last to go for how long? 2 hours now. So you can make your contribution. And Obuni and I watch him from TikTok. My dad happen at the screen. Actually, major. Why are you stingy? So I am with 20,000 likes. Or here na chegwamna. Or the difficult to tap na screen na. Ke head dia. Nye na I likes. O kwe like ri I na emeba. Kiri na I na cousins on kogiri. Nye na na e obro gift ke what don't ndị nke nyegoro gift already. And ọ bụrụ na nyere gift, don't think na afọ me and an ma chi si ka Chineke gozie mkpụrụ obi m na gozie. Thank you for the gift ịnyalụ m. Mana nke nwa adịgide kwu stingy dịkwuzie nke na ịtapụ kwuru screen gwara achọ nkụwa kụwanụ m ya nna kụwanụ m ya kịta mmadụ esikwuzi weta aza ka ọ bless ya ama mmụọ na fezi ahụ ebe e bụ na Facebook nwa ọ dị enyezi m star nke o ji enyekwuzi m ego ọ bụ ụnụ akaụntụ ịdara ọkwa data ka anyị ji eme ha Kudeze kwa ndị ogogo ọ bụ okwu ya biri ebe ahụ sorry ka m gbanye ọ bụ na ya wetakwa n'ọkụ ha esi agara n'ọnụ ọ bụ esi ngote mgbe ezi ga n'ukwu ụkwa ọ na-emebikwa na m ya ahụ iji go kompresọ ọfụ akaụntụ m ahụ mee pin nwe ya na TikTok mana m ga-akpọnwụrụ gị akpọlụ so ọ bụrụ na onwe chi bless m ije n'ụlọ ụka a na-enyecha Thanksgiving na offering so were akaụntụ nwanne ebe a First Bank o ka m kpọọlụ gị akpọọlụ kego ka mma thank you ka m kene godo bife na-etinye 3190 7720 70 ọ mkpọgharịkwakwa ya ọzọ First Bank 3190 7720 70. Mickey, thank you for that gift. Thank you for the gift. Thank you, my bro. Thank you. Oh, I know a lecture. And lecture I know a lecture that can lead to a prosperous and a happy family. We are not coming to tear down your family, rather we are helping you to build your family. Get you will be struggling. Or kid debate how long. Happy and all life get determine how long, not you. Life get determine how long, not you. Job did not determine how long God there. He was later crowned, or again everything in triple fold. Apart from getting a Bible, I've got one day that chapel child Mexico, they came back. Your sacrifice, Melokita.
nwere ike oge ga-echigata ọ bụrụ na ụmụ nwoke oge ji echigata nke kazi mma. Some women as I speak to you nọ na France na, some nọ na America na, some nọ na UK, Canada, Australia, New Zealand, South Africa, India, different countries. Gịnị ka ha na-eme dia? Ha nọ na be ụmụ ha na-ezu ike. Itali niile life ụpịara ya, life atụgharịgo kịta na-akwụsị ya dị ụgwọ. Oyi nwoke n'Ọka, Morgan Entertainment, ma nwe ya bụ ebe a ka ọ nọ since even ọ nọ ebe a wee nwụ sef na mmụọ ya nwụọ na may her soul rest in peace. Zuoro onwe ike jee obodo ọkụ na-enwu n'elu jee zuo ike kọti of nwa ya mana afụfụ ọ tara ata na mgbe life ji wee kwụọ onye ụgwọ. Ị ga-eji wuri anya ọkụ mgbe ọ na-ata afụfụ. Where were you? Ụfọdụ gbapụrụ ọsọ the same way nọ today mmadụ na-asị gị hapụta atụmanya na gị pụọ mmanụ niile a na mgbe a nọ skuul a ga-ada ekwu ife mgbe a nọ skuul ihe niile a jire skuul bie life ahụ wee ndị ga-end up pụọ. Ị makwara na onwere ife ịda afụ iche na-etu isi afụ life ịmara onwe mgbe life ga-eru ọgwọba gị n'ala ihe afụzi ọkpa iji aga ije. Onwe ndị ka ya diabetes, onwe ndị ga-enwe accident gbajie spinal cord, nobody will be there to take care of you. Ọ bụrụ nwa ịmụrụ amụ kịta ga-emecha ficha gị anya mmiri na-ebugharị gị na-ekpocha nsị gị na-emere gị ihe niile na ebe a bugharịba ala efocus na ka ịmụta nwa n'oge zụọ ụmụ gị. Bugharịba ala bịa na social media zuzugharịba a na-eto gị ukwen na-efegharị ịhapụ ifocus zụọ ụmụazị a. Ihe na-eme bụ ka ịsa wa their mind over their father ka ị bụrụ ezigbo mmadụ. Ihe eme ka ụmụazị amalụ na skuulu afa na-agụ n'ọba ha na-akwụrụ ụgwọ akwụkwọ. Ihe eme ka ama na ihe akwa ha na-eyi Christmas what not through their father. Ị na-project onwe gị ihe niile. You later cry. Ị ga-ebe akwa. Ka o si na dị ụmụazị emesikwa chọọ mpa a na-emesị ha ga-anụ the truth no matter how much. Gee ntị anyị mara na ebe eziokwu ka nọ na-eyiri akpa ụkwụ mana asị aga anụ ọgba na cross country ọ gbachana mana emesikwa truth will stand. Ụmụazị ahụ ma the value of their father. Who be you without your father? Who be you? Inwe ozi afa ebutesi I don't mind my father. Don't worry, one day kwa a ga-mind gị. Afọ nna na-ata pressure dị n'isi nwoke, pressure dị n'isi ma gị bụ nwaanyị burukwuo mụọ wụkwasara ya di ya. Ọ sinetọ ihe sinetọ na-agabiga ka ọ na-eme na ihe eji emente na akụ karịrị akụ a. Iche na ịkpata ego bụ isi n'ọhịa bụ isi. Ọ bụ ịkpata ego bụ the problem bụ ijide ego ahụ ka ọnọdụ. Some men na-amụ anya abalị from meeting to meeting. Ọ na-ekwugharị iche na ịbụ big man this. Ọ na-emegha expect ka ị na-edoziri ọnọdụ n'ebe a na-ekwugheri. Ịchọ ka ihe niile gaa your way. It doesn't work like that. Learn this and have peace. You need to get sense. Nwoke akpata n'ego mana ihe ọ na-agbagharị bụ ka eke esi ejideta nwunye. O nwere ụbọchị bụ na o nidiri iji fụ station commander. And o chedo olugo na o emiti ya by 11 o'clock anyasị. Efu ya ka ọ na-edress up ka ọ pụọ. O nwere ike ọ na-agwa gị ebe ọ na-eje. I believe no asị ka ọ na-atụrụ gị ka o wee jee mitie nwaanyị. Nwaanyị mana ọ chịla na ihe na oyi buru nwuje na hotel ọ laikiri laa ya jere mbịa. Mana ebe ihe niile ebe uche gị didebe bụ na nwaanyị ka ọ jeela. Ihe na-enye gị udo that mind ka m aghọtara. Igbu ya mere wee bụrụ ọgaranya. Ngwa ahịa ebu na trailer kịta emu ihe dị n'ime kọntena. Emu ihe tiri n'ime ebe a. Ụfọdụ ka ndị dịrị iji meet custom officer. Digu na-agba mbọ ka o nwetesi contact. Ọ contact bụ ihe a na-eme. Na nwoke dị successful bụ contact. O nwere ike fee isi a na-agba ya popcorn. Ịghọta ihe ọ na-agabiga na-agụkwasakwu ya ọkụ. Ihe dị uncalled for ibuniti ya ka o nwee ka ọ bụrụ na na-enwere problem.
nwoke a na-agbanalụ datin ka o mee ya avoid ị na-acha ya isi ọkụ efe a ka ụfọdụ ji wee buru moto ha pụọ n'ụzọ kpọka onwe ha dị ya nwụọ kịta igbu onye ya akwa ya ịsachara ahụ ibidozie ịla dị n'ilo ọ ka bụkwa ndị di mmadụ ka ị na-alazi di nke gị anwụọna mana ị na-ebe akwa sinsi ọ na-eje ịla nwaanyị n'ilo ọ na-eje ịla nwaanyị asị if na ihe nwoke bịara ụwa bụ ịla ọtụ ịma na ihe chere nwoke n'iru ka nkụ kama ị ga-abụ a builder kama ị ga-abụ confidence the man eburu isi ọwụwa eburu crisis eburu amamife mmeji akwalify nwoke nọkata ị na-ene nwoke a na-acha isi awọ ụfọdụ amụrụ ma na-edina sịgị na nature ọ ga-enwe nature ọ bụ which kind nature chi bịa ọ na-abịa ofu ị na-afịa mana nke overnight a na-ekwupụta bụ stress ya nwoke si nwanne ọ na-ene onwe ọ na-ene ọfọdụ na ntọrịa with 6 months ọ na-ene onwe ọ na-ene ọsị hapụ ya no stress na-eme si ya nwanne na afụrụ m ya ihe nwoke bụ n'isi iche na ofu ihe ọ gara beyond family ya ihe nwoke bụ n'isi gara beyond alakwa na ala ụfọdụ ihe eji eje ala nwaanyị a bụ ka ebusinata stress you no go understand anyway ka a na-eje mana ọ bụrụ na chi gị nye gị ofu nwoke ṅụrịa hoduo ya ọfụma ọ na-adapụ na-ebukwa bịa achana ya ọkụ were ya so onye nwe gị lọvụ ọnya ekwekwana ka love wevuo for one day n'ihe ịbịa bụ ka ibi udo onye he knows he cannot do it alone ọ na-achụ ego ka eko esi edozi ezinụlọ ọ na-idiri ezi na ụlọ ezi ka a na-eje achụta ego a na-achụta ego n'ụlọ a na-eje achụta ego ka ebi udo ụlọ n'ezi eje na-ezi chụta ya bi udo ya ana ibi udo ta ụlọ ya ọ na-idiri ọ chọrọ onye isi dị mma ọ bụ onye ala ga-ebi udiri ụlọ akpọta ahụ kịta ebe ịma aka akpọta ahụ kịta ebe ifuni mọzụ onye ka ebu without him who are you without him single mother divorcee o nwere glory dị na ya kịta ije chọkwa nika yie bam shot ije mepekwa afọ dozie ala gị tee mmanụ dozibekwa isi gị ka e wee fụta gị nya ka ịbịa ka gị na ụmụazị ya si university pụta ọfụ ụzọ bụ ụzọ ka unu bidokwa bịa zọba ụzọ ibido na ụmụazị yahoo agbabakwa gị asa nke buru ji elu ka ebute ọkwụsị ị ga-asa na okun ịnọsi na ji onwe ezini ị ga-asakwa oku ewe ha wuru ogologo amụ ha ama ebe ụmụazị ya si ebute agba amụ na na-ekwu gị etu esi anọla chọkọlọ ya nwoke ọcha ịla gị ọṅụọ ya a na-aṅụ ịghọtago ọ ya agbazusi wee concussion gbazuo ṅụọ wee kwobe gị ya enwere ike ịnọ na sometime ebe ị na-eche ụwa gị konjiachi igbu esi oke ka ọ ya ala gị o wee laa gị ibe ọ ya ala gị ọ na-ala gị ka ọ ya nwụta ihe niile ahụ na-achịkọta ya ọ lara gị lacha ọ were spam gbaa gị n'elu ahụ gị niile ifela ọ na-emekwa gị inwekwara sens nke ka alụghị mma o nwere ike ọ na-ala gị sef otu ọ gbanyere kamera ya on na-erekọdụ ịgbakwanụ ọrịa na-erekọdụ ọ naruo ya adọ na-ekiri ka o si la gị ihe ya aka amụ danụ finish ihe ịbanyere n'ime ya ịgbapụ ọ bara gị mba nke bụ na the worst bụ na o nwee ezigbo ihe ya akọ na ihe a mebiri ya ọmara eji ọ laa gị n'ihu osi n'azụ ọ sị gị nye ya dọgị ịbatago ọbụla ịbata gị ịgbara gị ọtọ ọbụla ịgbara gị ọtọ ihe nye ya dọgị osi n'azụ o kwuo gị ya ọ ụmụazị ọnwa ọ gwụrụ ọkpa gị ọtụ nọ ya n'ugwu chịkọọ gị ya ọ na-ekwo gị ya o kwogide gị ya kwojuo maka ọ ya anyụ
ihe bugoro ụzọ nwa ya isi nya ihe hapụgoro sins isi na aha ama dịgo sins ijeziri ịma ya nwoke ọzọ anụmanụ na-efe unu nwere sense ofu mkpụrụ sense you no get so nke ibido kịta na to what end mgbe aka ya ama na di adrọ na ụmụ nwoke na-eko eko na onwe anya fụrụ ụzọ ụwa na-achịgharị onye ọbụla ebe na ụfọdụ bịara ya owe che na o nwere ihe eche o nwere ike ọ bụrụ nke di ji setụrụ ohu ka ọ napụtagodo gị ya ọ gbazuo otu isi sọnwụ ya makwa n'ebe ọ nọ ọlaju oge na Asaba ọsịa Lagos ọma isi ịya nwa achọ ya jebe ebe ahụ so otu a kwa ịpụtakwa echi onye ọzọ akpọkwa ahụ kwụsị ejo na ya akwụsị dị rude ihe ala onwe gị nwoke ahụ abịa n'ogoro gịnị ya akpado nkata bifo ọnụba ọfụ anaghị oburu nkwụ bịa ọ ya afụ oburu mmanya bịa ọma ebe isi gịnị ya akpanụ nkata ị na-open up small ọ na-abịa gị nso ọ bụ na onye nwere moto ebe na onye na moto ọgbagharị esi nyanwa ga-ebugoro ụzọ gwa gị na di gị bụ idiot gịnị ka ị na-eme with such person na ọma value inwe ọmakwa na ịbụ beautiful nga ibe niile abụ rubbish a na-akọ ka e weela gị all at once ọma isi n'ọhịa o nwere ike ọ tụghị atọ anyị ụtọ ka e ka ezie wee ọtụ mụgoro nwa wee na-akọmpe nke amụbe nwa mgbe ahụ gwa gị na mụọ mee ya ịma na ọnwa mụọ mee ka gị na-eme ka ihe ibe mgbe ahụ ụmụ nwoke niile abụrụ scum scum mgbe chi gị mepere aka onye gị your own gift you know appreciate am ị ga-enwe ndidi ka enyecha ndị a na-aka enye na wee kwuo ndị enyegoro mbụ ọ bụghị onye ọbụla jiri pụta nwere lọkụ nụọ o nwere ndị pụtara ozugbo nụọ mana ụwa na-agbalị ya fim ebe ha jere ebe a ha nụjiri di nwere ike ụmụnne di ya sef na-etiriti ya ka piece of rag onwe edo ọnụ okwu nwere ike bata di ya ọ ga na-asa avụ onye ọbụla isie nri kịta onye ọbụla dara dị nri richap ịkwadokwa isi ọzọ ị ga-atọ na kichin mara na ebumedi ya ifu nne di ya nwere ike ọ bụrụ ọka ọkpa anya nchiri o nwere ike ọ jiri gba akwụna na apanya wee nata ị ga-ata afụfụ appreciate what your luck brought your way agbana oke speed ejena je yiba rubbish or you na-get advice from wrong people manage your own mmadụ eji ọbụla nwee challenges ị ga-ata afụfụ bifo iribe ị ga-akọ ugbo ịkọnye ihe n'ugbo bifo na-akọ ya ibu ụzọ tiluo the ground ịsụrụ ya asụ tiluo wee tinye ịgba anya mmiri rụọ ọnya afịfịa mụọ anya abalị mee ife niile kwụọ ọnya dị n'ime ya ka ụmụ ya ọzọ hapụ ebe tagbusiri gị ife ịkọ n'ugbo ị ga-atagide afụ before you harvest. Etu a ka ọ dị na marriage ị ga-atarịrị afụfụ onwe na-ata marriage na-atọ ụtọ mmadụ na-aba ga-ejikọ obi ọnụ onwe na-etenu menụ ewelu understanding follow ya ị bụrụ nwoke bụrụ nwaanyị na-achọ ka ị nweta nwoke ma nwaanyị ruru 50% ị ga-anọgide hi aghọ agadi ma ga-anụta na ekpere nwoke na-ekpe bụ ka ọ fụ nwaanyị ruru 25%. inweta nye nwaanyị ruru 25% nke nwazi na onwe gị oke sensi ga na nwoke dazuru ihe niile ọ bụ na iruru 30 onye bụ na ụnụ na-abụgbara 55 unu bitri cut off mark marriage ihe mekiri marriage bụ 50%. ọ bụ na nwaanyị nwere 30 nke nwee 20 oefu a na-ekwu enwe n'isi ya chere nwere 100 ya nwere chọọ 100 ọ ga ihe abụ overdose ụlọ na-agba ya abụọ n'ụwa ndị a na-enwe ụdị ya onwe ofu nwoke sef ruru 30%. no man befe efu nwaanyị mekiri 20% osika akwa nwaanyị nọ n'ime ya ịda nwere eru 50% ahụ nke gịnị enwere ike nne gị na nna gị ji ego azụtọ ọ ga-azụtọ eje na kichin ịbụ disaster eje n'ọnụghị ụbụbọ mbụ ịdị lazy unu nwere maiden enwere ihe ị na-eme you dị very lazy. how can you make a good wife? ihe ọbụla na-asọ gị oyi ife na ilele ele ịdị useless
etu aka nne ya esi eburu bụ azụ ghazi obu ya ofu nwoke obu ya na-emezi expect ka nwoke a na-tolerate your nonsense. onwe ihe dị mma, onwe ihe pastara ọ ka mma n'ezi epụta n'ezi bụrụ ezigbo mmadụ. mana inside your house many girls na-anọcha na period ịsụ panti eji nọ na period fialụfarụ ekechie ego na ngwugwu eburugbu mmadụ. ma mgbe gị na nwoke na-eme ọyị ọ na-akpọ gị eje na E3 na-eme I love my baby ife agadi nwoke na-akpọ ya baby. o nwere mgbe o yiri ọgbaghị na ya bụ wee ma chọọ adọ ekwusi triti ya ka baby ịgbalụ dibia ụlọ ka gị na-eme ee mana onye ọbụla gbụrụ ọgwụ ya ṅụọ. I just got my number to call. So if you wish to call in 0816-778-7008, board the number on WhatsApp now. I will pick up. I won't know if you contribute, you contribute. That year, things will not solve, bro. This matters. No, yeah. 0816. Animator, who is calling? Mr. Plain. Afrongi. Anyway, Plain Street now, Quebec, Nazwa, South Africa. Mba. Una no bad rich. Nwoke nwe fault nke ya, nwaanyị nwe fault nke ya. Mana ndị fault aka na side ha bụ nwoke. So nwaanyị jezi ka ya na nwoke tibe nku na-achọghị cool down. Na nwoke mee ka ime gị nwa ga-enwe problem. Ime na nwoke a na-eme. Ị ga-ewelu nwoke a ka ọ bụ nwa gị. Ị ga-ajụzi nwa gị ajụ because na nwa gị na-ezu ohi. Ị ga-ajụ nwa gị ajụ na nwa gị nwere isi ike. Ị ga-ajụ ya. Ọkwa gị na-akpọ ya bebi. Onye na-akpọ bebi ka ị na-eme expect ka ọ bụrụ Mr. Nice Guy. Bebi ọ ga na-emekwanụ nzuzu ahụ. Ị na-akpọ na etu isi achịkọ ụmụ gị, ị ga na-achịkọ dị man. Akpọ ọgụ n'ọdara n'ezi, ije bunata ya ebe a. Ọ na-ezuzu ị na-edozi ya. Ọrụ gị ụdị ha. Ọrụ gị bụ idozi ya ka ọ nụta alụ ka ị bịa dozieri ọnọdụ. Bịa ka ị dozie ya. Ọ sị agụ bịa ka ịma aka. Ọ sị agụ bịa ka gị na ya doba nkwụkwa. Ọ ma na ya dị weak. Ya ka o ji wee need a partner. Ọ bụrụ na ọ bụ a strong man, onwe ya o ji ga-eme. Ọ nọrọ onwe ya. Mana o ji kpọta agụ bụ ka ị bịa manage ya. Ọ dị ka onye nwere PA. O nwere akwa iyi PA ga-agwa na akwa efit ya. Ihe gị ya ntị. Ma ọ ya nwa na afụ. Mana anya nke gị jere na mirror. Ọ sịghị gị yipụ, gị wepụ shirt ya, na gị yiri shirt ya. Ị gee ya ntị. Nwunye m na-agwa m ya, nwere akwa m ehicha asị guy man where I be. O nwere nke m ehicha ọsị m change shirt ya. Ma m change trouser. Ma m yie shoe nke dị ona. Efukwa m ntọsịsị ya yie ya otu a. Anaghị ose mba na agodu am. Oh ya na-agba na-ejizi m for now. So I have to adhere. So ihe nwoke akpọtala bụ ọ na-ezuzu ihe a ị nidire calm down. Ọ bụgodu na ofere isi kpakakpaka, o nwekwa time ọ ga calm down. Egwu ya okwu ifukwara asị okay get when iwe no sorry this that. Life goes on. Ọ bụ eji ịma aka. Abuko Swed. Ka marketed and distributed the worldwide at Onowu Igbo media. So I never wanted the program is in Jerebe. About number severally for you to call in and make your contribution. But it's clear that you guys are okay with everything. So let me say thank you for your time.
Thank you for the gift. Kama m nwetakwa alert. Ame nwetakwa alert nwekwa onye na-apụ ebe a. Nwe onye na-apụ ebe a. Nwe nweta alert. Akpọ my account number here. Nwe ego m fụrụ ebe a. Nobody goes and nobody comes in. Everybody stay where you are. You go there here. If forever, if you come out here and lower aka ekpe, and I lower aka ekpe, lower aka ekpe, mmiri chọkwa izu. Moto ansakwa kịta na Peter si alụm ya. Ya lele. Hey. Some men are wicked, yes. Now, some women are also wicked. We are not claiming to be good. Obo and I, the perfect. We don't have any need to get married, but we are not. We can't do it alone. Hence, I just no one. Man, I may expect. Na no tagas wine, bolo kene wine, bolo wine. I will look in there, man. On our complain. In there, on our complain. Na ime nke a na ọ dị ya mma ime nke ọ dị ya mma enwere time eji agba nwoke okwu enwere time n'ime ihe niile a na-abụ ime na ọ dị ya mma ime nke ọ dị ime nke ime ibido na one wee solve the issue. Ọ bụrụ na ihe a bụ topic iwepụtara ya n'abalị a ma ọ n'ụtụtụ a gịnị akpa ihe dị na ya ọ gwaghị ihe na-ewe ya etu isi eme ihe a na ọ like ya ijuzie ya kedu etu isi chọọ ka na-eme ya ọgwaghị na mekenere ya etu a ifu na solve one problem ewebanyekwa n'ọzọ ma ibido nagging na onwe ihe na-eme na dị ya mma onwe ihe na-eme na dị ya mma this man na ebe ọ dị mmadụ ọ bụ ime nke ọ dị ya mma ime nke ọ dị bido na one ime ihe niile ahụ ị na-eme na adịghị ya mma bido na one isolve cha one o nwere ike take 3 months to solve one isolve efu na solve na one egwe akwa efu na 6 ya na nke a na-esezi okwu ngwa ka anyị banyekwa na nke ọ bụrụ na friends ga na-ese okwu ịkpọ onye na dona na discuss all your friendship with people anytime unu iron cha that one strengthen iron dị okay he achieve onu ụzọ ya na efu na ọ bụrụ na ndị ya ada ya na-anụzi onu ndị a na-abụ mgbe ọbụla a na-ege ka amarakwa topic taa o nwezi ihe a na-anụ na-disappoint ya. If you don't take 1 year or 2 years, you will solve all your problem. You need only ilo. You solve all the problem. Now you go solve them. And in any area, the thing is too big. I give up. Give up. Oh yeah, we keep the worst self. You get everything time solve. Oh, smart city never have million aquadies. Kita mo broke nose. So, darling, thank you for everything. Thank you. Ashom, come with you at 6 o'clock or 5:59. You can lecture. Come on, uncle, this program for 2 hours, 30 minutes, or if I last in today's program. Thank you. Ezume Ogochukwu Kalista. I hope ne grab if uncle. Hello. Thank you. Recording 46 seconds or for a few seconds now. Okay, thank you. Yeah, I made it. Hey.